Akwụkwọ nke atọ nke Mosis, akwụkwọ Levitikọs isi nke 1. Jehova wee kpọọ Mosis oku si n'ụlọ ikwu nzute gwa ya okwu sị, "Gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe mmadụ ọbụla n'etiti unu ga-eweta Jehova onyinye nsọ iji bịaruo nso, unu ga-esi n'etiti anụ ụlọ, n'etiti igwe ehi na n'etiti igwe ewu na atụrụ weta onyinye nsọ unu iji bịaruo nso. Ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso bụ àjà nsure ọkụ sitere n'igwe ehi, oke zuru oke ka ọ ga-eweta ya nso. N'ọnụ ụzọ ili ikwu nzute ka ọ ga-eweta ya nso, ka ọ wee bụrụ ihe na-atọ ụtọ n'ihu Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi àjà nsure ọkụ ahụ, a ga-anarakwa ya nke ọma n'ọnọdụ ya iji kpuchiri ya mmehie ya. Ọ ga-egbukwa nwa ehi ahụ n'ihu Jehova. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà ga-eweta ọbara ya nso, wụsa ọbara ahụ n'ebe ịchụ àjà gburugburu bụ nke dị n'ọnụ ụzọ nke ili ikwu nzute. Ọ ga-agbakwa ehi àjà nsure ọkụ ahụ akpụkpọ, bọọ ya na ọbụbọ ya. Ụmụ ndị ikom Erọn bụ onye nchụàjà ga-etinye ọkụ n'elu ebe ịchụ àjà, doo nkụ n'usoro n'elu ọkụ. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà ga-edo anụ ahụ abọrọ abọ na isi ya na abụba ya n'usoro n'elu nkume nke dị n'elu ọkụ nke dị n'elu ebe ịchụ àjà. Ma ihe ime ya n'ọlụ ukwu na ọrụ aka ya ka ọ ga-asa mmiri. Onye nchụàjà ga-esuresikwa anụ ahụ niile ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, ka ọ bụrụ àjà nsure ọkụ bụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso sitere n'igwe ewu na atụrụ, site n'atụrụ ma ọ bụ site n'ewu, bụ nke ọ na-eweta nso ịbụ àjà nsure ọkụ, oke zuru oke ka ọ ga-eweta ya nso. Ọ ga-egbukwa ya n'ihu Jehova n'akụkụ ebe ịchụ àjà chere ihu n'ugwu. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà ga-awụsa ọbara ya n'ebe ịchụ àjà gburugburu. Ọ ga-abọkwa ya na ọbụbọ ya niile, ya na isi ya na abụba ya. Onye nchụàjà ga-edokwa ha n'usoro n'elu nkụ nke dị n'elu ọkụ nke dị n'elu ebe ịchụ àjà. Ma ihe ime ya n'ọrụ ukwu na ọrụ aka ya ka ọ ga-asa mmiri. Onye nchụàjà ga-eweta anụ ahụ niile nso, surie ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. Àjà nsure ọkụ ka ọ bụ, àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso Jehova bụ àjà nsure ọkụ sitere n'anụ ufe, ọ ga-esi n'etiti nduru ma ọ bụ n'etiti ụmụ kpalakwukwu weta nso onyinye ya iji bịaruo nso. Onye nchụàjà ga-eweta ya nso ebe ịchụ àjà, gbupụ isi ya, surie ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. A ga-apịpụkwa ọbara ya n'akụkụ ebe ịchụ àjà. Ọ ga-ewezukwa akpa nri ya na ihe dị n'ime ya, tụfuo na nsọ ebe ịchụ àjà n'akụkụ ihu anyanwụ n'ebe ntụ. Ọ ga-abọkwa ya na nku ya abụọ, ma ọ gaghị ekewa ya. Onye nchụàjà ga-esure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà.
n'elu nkụ nke dị n'elu ọkụ. Àjà nsure ọkụ ka ọ ga-abụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Akwụkwọ nke atọ nke Mosis, akwụkwọ Levitikọs isi nke 2. Ma mgbe mmadụ ga-eweta onyinye nsọ ya iji bịaruo nso, bụ onyinye a na-enye Jehova ịnata ihu ọma, ụtụ ọka flọọ ka onyinye ya iji bịaruo nso ga-abụ. Ọ ga-awụkwasị ya mmanụ, tinyekwa frankincense n'elu ya. Ọ ga-ewetakwara ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụàjà. Ọ ga-esi n'ime ya wejuo mweju aka ya sitere n'ụtụ ọka flọọ ya, sitekwa na mmanụ ya, tinyere frankincense nke ya niile. Onye nchụàjà ga-esurekwa ihe ncheta ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. Ọ bụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma nke fọdụrụ site n'onyinye ịnata ihu ọma ahụ bụ ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe. Ọ bụ ihe nsọ kachasị ihe nsọ niile sitere n'àjà ọkụ niile a na-achụrụ Jehova. Ma mgbe ị ga-eweta onyinye nsọ iji bịaruo nso, bụ onyinye ịnata ihu ọma esiri n'ite ọkụ, ọ ga-abụ ogbe achịcha ekoghị eko nke ụtụ ọka flọọ agwara mmanụ, ma ọ bụ mbadamba achịcha ekoghị eko nke etere mmanụ. Ma ọ bụrụ na onyinye gị iji bịaruo nso bụ onyinye ịnata ihu ọma eghere n'ite eji eghe ihe, ụtụ ọka flọọ agwara mmanụ nke na-ekoghị eko ka ọ ga-abụ. Nyawaa ya na nyawa ya niile, wụkwasị ya mmanụ, onyinye ịnata ihu ọma ka ọ bụ. Ma ọ bụrụ na onyinye gị iji bịaruo nso bụ onyinye ịnata ihu ọma eghere n'ihe ighe ihe, ụtụ ọka flọọ etinyere mmanụ ka a ga-eji mee ya. Ị ga-ewetakwara Jehova onyinye ịnata ihu ọma nke eji ihe ndị a mee. A ga-ewetakwa ya nso onye nchụàjà. Ọ ga-ewetakwa ya n'ebe ịchụ àjà. Onye nchụàjà ga-esikwa n'onyinye ịnata ihu ọma ahụ bulie ihe ncheta ya, sure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. Ọ bụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ma nke fọdụrụ site n'onyinye ịnata ihu ọma ahụ bụ ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe. Ọ bụ ihe nsọ kachasị ihe nsọ niile sitere n'àjà ọkụ niile a na-achụrụ Jehova. Ọ dịghị onyinye ịnata ihu ọma ọbụla nke unu ga-enweta nso Jehova agaghị eji ihe na-eko achịcha mee. N'ihi na ọ dịghị ihe ọbụla nke na-eko achịcha ma ọ bụ mmanụ aṅụ ọbụla unu ga-eji suru ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ka ọ bụrụ àjà ọkụ a na-achụrụ Jehova. Dịka onyinye iji bịaruo nso bụ mkpụrụ mbụ ka unu ga-eweta ha nso Jehova. Ma n'elu ebe ịchụ àjà ka ha na-agaghị arịgo ịbụ ihe isi ụtọ. Onyinye ọbụla iji bịaruo nso nke onyinye ịnata ihu ọma gị, ị ga-enyekwa ya nnu. Emekwala ka nnu nke ọgbụgba ndụ Chineke gị ghara ịdị n'onyinye ịnata ihu ọma gị. N'onyinye gị niile iji bịaruo nso ka ị ga-eweta nnu nso. Ma ọ bụrụ na ị weta nso onyinye ịnata ihu ọma bụ mkpụrụ mbụ inye Jehova ọka rara oko a ṅara n'ọkụ, ọka nke ubi ọma esuru esu ka ị ga-eweta nso
ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma sitere na mkpụrụ mbụ gị. Ị ga-etinye mmanụ n'elu ya, tụkwasị ya frankincense, onyinye ịnata ihu ọma ka ọ bụ. Onye nchụaja ga-esure ihe ncheta ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, bụ ụfọdụ n'ime ọka ya esuru esu, na ụfọdụ n'ime mmanụ ya, tinyere frankincense ya niile. Ọ bụ àjà ọkụ a na-achụrụ Jehova. Akwụkwọ nke atọ nke Mosis, akwụkwọ Levitikọs isi nke 3. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso bụ ihe àjà nke aja udo, ọ bụrụ na ọ bụ ihe si n'igwe ehi pụta ka ya onwe ya na-eweta nso, ma ọ bụ oke ma ọ bụ nwunye, n'izu oke ka ọ ga-eweta ya nso n'ihu Jehova. Ọ ga-ebikwasị ya aka n'isi onyinye ya iji bịaruo nso, gbukwaa ya n'ọnụ ụzọ nke ili ukwu nzute. Ụmụ ndị ikom Erọn bụ ndị nchụaja ga-awụsa ọbara ya n'ebe ịchụ àjà gburugburu. Ọ ga-esikwa n'ihe àjà nke aja udo weta nso àjà ọkụ ịchụrụ Jehova, bụ abụba nke na-ekpuchi ihe ime, na abụba niile nke dị n'elu ihe ime, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ akwụ ya, na mba imeju nke dị n'imeju, n'akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya. Ụmụ ndị ikom Erọn ga-esure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà, n'elu àjà nsure ọkụ nke dị n'elu nkụ, nke dị n'elu ọkụ. Ọ bụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-esurere Jehova. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso nke ọ na-enye ka ọ bụrụ ihe àjà nke aja udo ịchụrụ Jehova esi n'igwe ewu na atụrụ pụta, oke ma ọ bụ nwunye, n'izu oke ka ọ ga-eweta ya nso. Ọ bụrụ na ọ bụ atụrụ ka ya onwe ya na-eweta nso, ịbụ onyinye ya iji bịaruo nso, ọ ga-ewetakwa ya nso n'ihu Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi onyinye ya iji bịaruo nso, gbukwaa ya n'ihu ụlọ ikwu nzute. Ụmụ ndị ikom Erọn ga-awụsa ọbara ya n'ebe ịchụ àjà gburugburu. Ọ ga-esikwa n'ihe àjà nke aja udo weta nsọ àjà ọkụ ịchụrụ Jehova, bụ abụba ya, na akụkụ ọdụdụ ya nwere abụba n'izu oke ya. N'ebe ọkpụkpụ azụ ya dị ka ọ ga-ewezuga ya, na abụba nke na-ekpuchi ihe ime, na abụba niile nke dị n'elu ihe ime, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ ụkwụ, na mba imeju nke dị na mmeju, na akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya. Onye nchụaja ga-esure ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà. Ọ bụ nri àjà ọkụ a na-achụrụ Jehova. Ma ọ bụrụ na onyinye ya iji bịaruo nso bụ ewu, ọ ga-ewetakwa ya nso n'ihu Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi ya, gbukwaa ya n'ihu ụlọ ikwu nzute. Ụmụ ndị ikom Erọn ga-awụsa ọbara ya n'ebe ịchụ àjà gburugburu. Ọ ga-esikwa n'ime ya nweta nso onyinye ya iji bịaruo nso, bụ àjà ọkụ ịchụrụ Jehova, abụba nke na-ekpuchi ihe ime, na abụba niile nke dị n'elu ihe ime, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ ụkwụ, na mba imeju nke dị n'imeju, na akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya.
Onye nchụaja ga-esure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ọ bụ nri aja ọkụ ka ọ bụrụ ihe isi ụtọ. Abụba niile bụ ihe Jehova nwere. Ọ ga-abụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile, n'ebe obibi unu niile, na unu agaghị eri abụba ọbụla ma ọ bụ ọbara ọbụla. Akwụkwọ nke 3 nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 4. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa ụmụ Izrel okwu sị, mgbe mmadụ ga-emehie n'amaghị ama megide ihe ọbụla n'ime ihe Jehova nyere n'iwu sị, emela ha, o wee mee otu n'ime ha. Ọ bụrụ na onye nchụaja etere mmanụ emehie dịka ikpe ọmụma ndị m si dị, ọ ga-ewetakwa nsọ nwa oke ehi zuru oke banyere mmehie ya nke o mehieworo ịchụrụ Jehova ka ọ bụrụ aja mmehie. Ọ ga-eme ka oke ehi ahụ bịarute ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute n'ihu Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi oke ehi ahụ, gbukwaa oke ehi ahụ n'ihu Jehova. Onye nchụaja etere mmanụ ga-ewere ụfọdụ n'ime ọbara oke ehi webata ya n'ụlọ ikwu nzute. Onye nchụaja ahụ ga-ede ya mkpịsị aka ya n'ọbara ahụ, fesa ụfọdụ n'ime ọbara ahụ ugboro 7 n'ihu Jehova, n'ihu akwa mgbochi nke ebe nsọ ahụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ aja nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee n'ihu Jehova, nke dị n'ime ụlọ ikwu nzute. Ọ bụkwa ọbara niile nke oke ehi ahụ ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ aja nke aja nsure ọkụ, nke dị n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-esikwa n'ime ya welie abụba niile nke oke ehi nke aja mmehie, bụ abụba nke na-ekpuchi ihe ime, na abụba niile nke dị n'elu ihe ime, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ ụkwụ, na mba imeju nke dị n'imeju n'akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya, dịka esi n'oke ehi nke ihe aja nke aja udo eweli ya. Onye nchụaja ga-esurekwa ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja nke aja nsure ọkụ. Ma akpụkpọ oke ehi ahụ na anụ ya niile, tinyere isi ya, tinyekwa olu ụkwụ ya na ọrụ aka ya, na ihe ime ya na nsị ya. Ọbụla oke ehi ahụ niile ka ọ ga-ebupụ jee n'azụ ọmụma ụlọ ikwu ruo ebe dị ọcha, ruo ịkpọ ntụ, suree ya n'elu nkụ n'ọkụ. N'elu ịkpọ ntụ ka a ga-esure ya ọkụ. Ma ọ bụrụ na nzukọ niile nke Izrel emee ihe n'amaghị ama, e wee zopụ ihe ahụ n'anya mkpọkọta Izrel, ọ bụrụkwa na ha emewo ihe megide otu n'ime ihe niile Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ha. Mgbe a mara mmehie nke ha mehieworo n'ime ya, mkpọkọta Izrel ahụ ga-ewetakwa nsụ nwa oke ehi ịbụ aja mmehie. Ha ga-emekwa ka ọ bịa n'ihu ụlọ nzute. Ndị okenye nzukọ ahụ ga-ebikwasị aka ha n'isi oke ehi ahụ n'ihu Jehova. A ga-egbukwa oke ehi ahụ n'ihu Jehova. Onye nchụaja etere mmanụ ga-ewebata ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ n'ụlọ ikwu nzute. Onye nchụaja ga-edenye mkpịsị aka ya n'ime ọbara ahụ, fesa ya ugboro 7 n'ihu Jehova, n'ihu akwa mgbochi ahụ.
Ọ ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke dị n'ihu Jehova, nke dị n'ime ụlọ ikwu nzute. Ọ bụkwa ọbara niile ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ nke dị n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-esikwa n'ime ya welie abụba ya niile, suree ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. Ọ ga-emekwa oke ehi ahụ dịka o mere oke ehi nke àjà mmehie. Otu a ka ọ ga-eme ya. Onye nchụàjà ga-ekpuchikwara ha mmehie ha. A ga-agbagharakwa ha ya. Ọ ga-ebupụkwa oke ehi ahụ jee n'azụ ọmụ ma ụlọ ikwu, suree ya ọkụ dịka o surere oke ehi mbụ. Àjà mmehie nke mkpokọta Izrel ka ọ bụ. Mgbe onye isi na-emehie mekwa ihe na-amaghị ama megide otu n'ime ihe Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ya. Ọ bụrụkwa na eme ka ọ mara mmehie ya nke o mehieworo n'ime ya, ọ ga-eweta mkpi bụ oke zuru oke ka ọ bụrụ onyinye ya iji bịaruo nso. Ọ ga-ebikwasị aka ya n'isi mkpi ahụ, bụkwa ya n'ebe a na-egbu anụ àjà nsure ọkụ n'ihu Jehova. Àjà mmehie ka ọ bụ. Onye nchụàjà ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke àjà mmehie na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ọbara ya ka ọ ga-awụsịkwa na ntọala ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Abụba ya niile ka ọ ga-esuru ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà dịka abụba ihe àjà nke àjà udo. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ na otu mmadụ n'etiti ndị ala emehie na-amaghị ama n'ime ihe megide otu n'ime ihe Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ya. Ọ bụrụkwa na eme ka ọ mara mmehie ya nke o mehieworo, ọ ga-ewetakwa ewu bụ nne zuru oke banyere mmehie ya nke o mehieworo ka ọ bụrụ onyinye ya iji bịaruo nso. Ọ ga-ebikwasị aka ya n'isi ihe àjà mmehie ahụ, gbukwaa ihe àjà mmehie ahụ n'ebe àjà nsure ọkụ. Onye nchụàjà ga-ewere ụfọdụ n'ime ọbara ya na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ọ bụkwa ọbara ya niile ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà. Abụba ya niile ka ọ ga-ewezuga dịka ewezugara abụba n'elu ihe àjà nke àjà udo. Onye nchụàjà ga-esurekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, ka ọ bụrụ ihe isi ụtọ a na-esurere Jehova. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ na o weta nwa atụrụ dịka onyinye ya iji bịaruo nso, ka ọ bụrụ àjà mmehie na-ezuru oke ka ọ ga-eweta ya. Ọ ga-ebikwasị aka ya n'isi ihe àjà mmehie ahụ, gbukwaa ya ịbụ àjà mmehie n'ebe ha na-egbu ihe àjà nsure ọkụ. Onye nchụàjà ga-ewere ụfọdụ n'ime ọbara àjà mmehie ahụ na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ. Ọ bụkwa ọbara ya niile ka ọ ga-awụsị na ntọala ebe ịchụ àjà. Abụba ya niile ka ọ ga-ewezuga dịka a na-ewezuga abụba nwa atụrụ n'ihe àjà nke àjà udo. Onye nchụàjà ga-esure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà n'elu àjà ọkụ nke Jehova. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya nke o mehieworo. A ga-agbagharakwa ya. Akwụkwọ nke 3 nke Mosis dere. Akwụkwọ Levitikọs isi nke 5. Mgbe mmadụ ga-emehie site n'ịnụ olu ọgbụgba iyi
mgbe ya onwe ya bụ onye àmà, ma ọ bụ na ọ hụwo ma ọ bụ ọ mawo. Ọ bụrụ na o gosighị ya, ọ ga-ebukwa ajọ omume ya. Ma ọ bụ mgbe mmadụ ga-emetụ ihe ọbụla rụrụ arụ aka, ma ọ bụ ozu anụ ọhịa rụrụ arụ, ma ọ bụ ozu anụ ụlọ rụrụ arụ, ma ọ bụ ozu ihe na-enupụta enupụta nke rụrụ arụ, ma ezonarịrị ya onwe ya ga-enwerukwa arụ, ikpe ga-amakwa ya. Ma ọ bụ mgbe ọ ga-emetụ ihe rụrụ arụ nke mmadụ, ọbụla ihe ọbụla nke ya rụrụ arụ nke eji merụọ ya, ma ezonarịrị ya mgbe ya onwe ya maara, ikpe ga-amakwa ya. Ma ọ bụ mgbe mmadụ ga-aṅụ iyi na-ewere gburugburu ọnụ ya kwuo okwu efu ime ihe ọjọọ, ma ọ bụ ime ezi ihe, ọbụla okwu efu ọbụla mmadụ na-ekwu n'ịṅụ iyi, ma ezonarịrị ya mgbe ya onwe ya maara, ikpe ga-amakwa ya banyere otu n'ime ihe ndị a. Ọ ga-erukwa mgbe ikpe mara ya banyere otu n'ime ndị a, na ọ ga-ekwupụta ihe ahụ nke o mehieworo mmehie banyere ya. Ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya banyere mmehie ya nke o mehieworo, bụ nne nke si n'igwe ewu na atụrụ pụta, nwa atụrụ ma ọ bụ nwa ewu, ka ọ bụrụ àjà mmehie onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya ahụ. Ma ọ bụrụ na aka ya erughị ihe ga-ezu nwa atụrụ, ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya banyere mmehie nke o mehieworo, bụ nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ, otu a ka ọ bụrụ àjà mmehie, ibe ya ka ọ bụrụ àjà nsure ọkụ. Ọ ga-achetara ha onye nchụàjà. Onye nchụàjà ga-eburu ụzọ weta nsọ nke dịrị àjà mmehie. Ọ ga-atụbipụ isi ya site n'olu ya, ma ọ gaghị ekewa ya. Ọ ga-efesa ụfọdụ n'ime ọbara àjà mmehie ahụ n'elu akụkụ ebe ịchụ àjà, ma nke fọdụrụ n'ime ọbara ka ọ ga-agbasa na ntọala ebe ịchụ àjà. Àjà mmehie ka ọ bụ. Ọ ga-eme nke abụọ ka ọ bụrụ àjà nsure ọkụ dịka ikpe ahụ si dị. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya ahụ nke o mehieworo. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ na aka ya erughị na nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ, ọ ga-ewetakwa onyinye ya iji bịaruo nso banyere mmehie nke o mehieworo, bụ otu ụzọ n'ụzọ iri nke efa ụtụ ọka flọọ, ka ọ bụrụ àjà mmehie. Ọ gaghị atụkwasị ya mmanụ, ọ gaghị etinyekwa frankincense n'elu ya, n'ihi na àjà mmehie ka ọ bụ. Ọ ga-ewetakwara ya onye nchụàjà. Onye nchụàjà ga-ewejukwa mweju aka ya site na ya ịbụ ihe ncheta ya. Ọ ga-esurekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, n'elu àjà ọkụ nke Jehova. Àjà mmehie ka ọ bụ. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya ahụ nke o mehieworo n'otu n'ime ihe ndị a. A ga-agbagharakwa ya. Ma nke fọdụrụ ga-abụ ihe onye nchụàjà nwere dịka onyinye ịnata ihu ọma ahụ. Jehova wee gwa Mosis okwu sị, mgbe mmadụ ga-emepụ ihe mmekpu mmehie na-amaghị ama megide ihe nsọ niile nke Jehova, ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya, bụ ebulu zuru oke si n'igwe ewu na atụrụ pụta, dịka oruru ọnụ gị si dị n'ala ọcha shekel, dịka shekel nke ebe nsọ ahụ dị si dị, ka ọ bụrụ àjà ikpe ọmụma. Ma ihe nke o mehieworo megide ihe nsọ ahụ, ọ ga-akwụghachi ya. Ọ ga-atụkwasịkwa otu ụzọ n'ụzọ ise n'elu ya, nye ya onye nchụàjà. Onye nchụàjà ga-ewere ebule àjà ikpe ọmụma kpuchiere ya mmehie ya. A ga-agbagharakwa ya.
ma ọ bụrụ sị na mmadụ emehie megide otu n'ime ihe niile Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme. Ọ bụ ezie na ọ maghị, ma ikpe mara ya, ọ ga-ebukwa ajọ omume ya. Ọ ga-ewetakwara onye nchụaja ebulu zuru oke si n'igwe ewu na atụrụ pụta, dị ka oruru ọnụ gị si dị, ka ọ bụrụ aja ikpe ọmụma. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie banyere ihe o mere na-amaghị ama, ma ya onwe ya amaghị ya. A ga-agbagharakwa ya. Aja ikpe ọmụma ka ọ bụ, ikpe mara ya n'ezie n'ihu Jehova. Akwụkwọ nke 3 nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 6. Jehova wee gwa Mosis okwu sị, mgbe mmadụ ga-emehie, mekpu ihe mmekpu megide Jehova, ghọgbuo mmadụ ibe ya n'ihe ndebe, maọbụ n'ihe etinyere n'aka ya, maọbụ n'ihe a napụrụ mmadụ n'ike, maọbụ mgbe o megbuworo mmadụ ibe ya, maọbụ mgbe ọ hụtaworo ihe furu efu, o wee ghọọ aghụghọ n'ime ya, ṅụọ iyi n'ụgha. N'otu n'ime ihe ndị a niile nke mmadụ na-emehie n'ime ha, ọ ga-erukwa mgbe ọ ga-emehie, mgbe ikpe mara ya, na ọ ga-enyeghachi ihe ọ napụrụ mmadụ n'ike, ma ọ bụ ihe o nwetara na mmegbu, ma ọ bụ ihe ndebe e nyere ya idebe, ma ọ bụ ihe furu efu nke ọ hụtaworo, ma ọ bụ ihe ọbụla nke ọ ṅụrụ iyi banyere ya n'ụgha. Ọ ga-akwụghachikwa ya na nkwụzu ya. Ọ bụkwa otu ụzọ n'ụzọ 5 ka ọ ga-atụkwasị ya. Ọ bụ onye nwe ihe ahụ ka ọ ga-enye ya n'ụbọchị aja ikpe ọmụma ya. Ọ ga-ewetakwara Jehova aja ikpe ọmụma ya, bụ ebulu zuru oke sitere n'igwe ewu na atụrụ, dị ka oruru ọnụ gị si dị, ka ọ bụrụ aja ikpe ọmụma. Ọ ga-ewetara onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya n'ihu Jehova. A ga-agbagharakwa ya banyere ihe ọbụla n'ime ihe niile nke ọ na-eme nke ikpe mara ya n'ime ya. Jehova wee gwa Mosis okwu sị, nye Erọn na ụmụ ya ndị ikom iwu sị, nke a bụ iwu nke aja nsure ọkụ. Nke ahụ bụ aja nsure ọkụ banyere orire ọkụ n'elu ebe ịchụ aja ogologo abalị niile ruo ụtụtụ. A ga-emekwa ka ọkụ ebe ịchụ aja na-ere ere n'elu ya. Onye nchụaja ga-eyirikwa uwe mwụda akwa ọcha ya, uwe ụkwụ akwa ọcha ya, ka ọ ga-eyikwasịkwa n'ahụ ya. Ọ ga-achịlikwa ntụ ahụ nke ọkụ ga-erechapụta n'aja nsure ọkụ n'elu ebe ịchụ aja, dọba ha na nso ebe ịchụ aja. Ọ ga-eyipụ uwe ya, yiri uwe ọzọ, bupụ ntụ ahụ, jee n'azụ ọmụma ụlọ ikwu ruo ebe dị ọcha. A ga-emekwa ka ọkụ nke dị n'elu ebe ịchụ aja na-ere ere n'elu ya. Ọ gaghị anyụ anyụ. Onye nchụaja ga-esure nkụ ọkụ n'elu ya kwa ụtụtụ. Ọ ga-edokwa aja nsure ọkụ n'usoro n'elu ya, surekwa abụba nke aja udo niile, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ya. Mgbe dum ka a ga-eme ka ọkụ na-ere ere n'elu ebe ịchụ aja, ọ gaghị anyụ anyụ. Nke a bụkwa iwu onyinye ịnata ihu ọma. Ụmụ ndị ikom Erọn ga-eweta ya nso n'ihu Jehova, n'ihu ebe ịchụ aja. Ọ ga-esite n'ime ya wejuo nweju aka ya wee lie, bụ site n'ụtụ ọka flọọ nke onyinye ịnata ihu ọma, sitekwa na mmanụ ya, wee liekwa frankincense niile nke dị n'elu onyinye ịnata ihu ọma ahụ. Ọ ga-esurekwa ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja, ka ọ bụrụ ihe isi ụtọ, dịka ihe ncheta ya a na-esurere Jehova. Ma ihe fọdụrụ n'ime ya, Erọn na ụmụ ya ndị ikom ga-eri ya. Na-ekoghị eko ka a ga-eri ya n'ebe dị nsọ, n'ogige ụlọ ikwu nzute ka ha ga-eri ya.
agaghị ewere ihe na-eko achịcha sie ya. Enyewo m ya ka ọ bụrụ oke ha sitere n'àjà ọkụ m niile. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ, dịka àjà mmehie na dịka àjà ikpe ọmụma. Nwoke ọbụla n'etiti ụmụ Erọn ga-eri ya dịka ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile, site n'àjà ọkụ nke Jehova. Onye ọbụla nke na-emetụ ha ahụ ga-adị nsọ. Jehova wee gwa Mosis okwu sị, nke a bụ onyinye iji bịaruo nso nke Erọn na ụmụ ya ndị ikom, nke ha ga-ewetara Jehova nso n'ụbọchị e tere ya mmanụ: otu ụzọ n'ụzọ iri nke efa ụtụ ọka flọ, ịbụ onyinye ịnata ihu ọma mgbe dum. Nkere ya n'ụtụtụ, nkere ya kwa n'anyasị. Site n'ite isi ihe ka a ga-ewere mmanụ mee ya. Mgbe o deworo ede, ị ga-ewebata ya iberibe achịcha esiri esi nke onyinye ịnata ihu ọma ka ị ga-eweta nso ịbụ ihe isi ụtọ a na-esurere Jehova. Onye nchụaja e tere mmanụ ga-anọchi ya site n'ụmụ ya ndị ikom ga-eme ya. Ọ bụ ụkpụrụ ebighị ebi Jehova nwere. A ga-esure esi ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Onyinye ịnata ihu ọma ọbụla nke onye nchụaja ka a ga-esure esikwa ọkụ, agaghị eri ya. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom okwu sị, nke a bụ iwu àjà mmehie. N'ebe a na-egbu ihe àjà nsure ọkụ ka a ga-egbu ihe àjà mmehie n'ihu Jehova. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Onye nchụaja nke na-achụ ya banyere mmehie ga-eri ya. N'ebe dị nsọ ka a ga-eri ya, n'ogige ụlọ ikwu nzute. Ihe ọbụla nke na-emetụ anụ ya ahụ ga-adị nsọ. Mgbe e fesara ụfọdụ n'ime ọbara ya n'uwe ọbụla, ị ga-asụkwa ihe ahụ e fesara ya n'elu ya n'ebe dị nsọ. Ma a ga-etiwa ihe àjà nke esiri ya n'ime ya. Ma ọ bụrụ na n'ihe ọla ka esiri ya, a ga-ehicha ya, ṅachaa ya na mmiri. Nwoke ọbụla n'etiti ndị nchụaja ga-eri ya. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Ọ dịghịkwa àjà mmehie ọbụla a ga-eri, bụ nke a na-ewebata ụfọdụ n'ime ọbara ya n'ụlọ ikwu nzute, ikpuchi mmehie n'ebe nsọ ahụ. A ga-ewere ọkụ sure ya. Akwụkwọ nke atọ nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 7. Nke a bụkwa iwu ajọ ikpe ọmụma. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. N'ebe ha na-egbu ihe àjà nsure ọkụ ka ha ga-egbu ihe àjà ikpe ọmụma. Ọ ga-awụsakwa ọbara ya n'ebe ịchụ àjà gburugburu. Abụba ya niile ka ọ ga-esi n'ime ya weta nso, bụ akụkụ ọdụdụ ya nwere abụba, na abụba nke na-ekpuchi ihe ime, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ ụkwụ, na mba imeju nke dị n'imeju n'akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya. Onye nchụaja ga-esure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, ka ọ bụrụ àjà ọkụ a na-achụrụ Jehova. Àjà ikpe ọmụma ka ọ bụ. Nwoke ọbụla n'etiti ndị nchụaja ga-eri ya. N'ebe dị nsọ ka a ga-eri ya. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Dịka àjà mmehie si dị, otu a ka àjà ikpe ọmụma dị. Otu iwu dịrị ha. Onye nchụaja nke na-ewere ya ikpuchi mmehie ya onwe ya ga-enwe ya. Onye nchụaja nke na-eweta nso àjà nsure ọkụ nke onye ọbụla, onye nchụaja onwe ya ga-enwe akpụkpọ nke ihe àjà nsure ọkụ nke o wetaworo nso n'onwe ya. Ọzọ, onyinye ịnata ihu ọma ọbụla nke a na-esi n'ite ọkụ,
na ihe ọbụla a na-eme n'ihe ighe ihe na n'ite isi ihe. Onye nchụaja nke na-eweta ya nso, ya onwe ya ga-enwe ya. Ọzọ, onyinye ịnata ihu ọma ọbụla a gwara mmanụ ma ọ bụ nke kpọrọ akpọ, ụmụ ndị ikom niile Erọn ga-enwe ya, otu dịka ibe ya. Nke a bụkwa iwu nke ihe àjà nke aja udo nke mmadụ ga-eweta nso Jehova. Ọ bụrụ na o weta ya nso ka ọ bụrụ aja ekele, ọ ga-ewetakwa nso ogbe achịcha ekoghị eko, ụfọdụ nke a gwara mmanụ, na mbadamba achịcha ekoghị eko, ụfọdụ nke e tere mmanụ, na ogbe achịcha ụfọdụ a gwara mmanụ nke ụtụ ọka flọọ dere ede, tinyere aja ekele ahụ. N'elu ogbe achịcha koro eko ụfọdụ ka ọ ga-eweta nso onyinye ya iji bịaruo nso, tinyere aja ekele nke aja udo ya. Ọ ga-esikwa na ya weta nso otu n'ime onyinye ọbụla iji bịaruo nso, ka ọ bụrụ aja mbuli ibuliri Jehova. Onye nchụaja nke na-awụsa ọbara aja udo, ya onwe ya ga-enwe ya. A ga-erikwa anụ nke aja ekele nke aja udo ya n'ụbọchị nke onyinye ya iji bịaruo nso. Ọ gaghị adọba ụfọdụ n'ime ya ruo ụtụtụ. Ma ọ bụrụ na aja nke onyinye ya iji bịaruo nso bụ nkwa ma ọ bụ aja afọ ofufo, n'ụbọchị ọ na-eweta nso aja ya ka a ga-eri ya. N'echi ya ka a ga-erikwa nke fọdụrụ n'ime ya. Ma nke fọdụrụ n'ime anụ nke aja ahụ, a ga-eji ọkụ sure ya n'ụbọchị nke atọ. Ma ọ bụrụ na erie ụfọdụ n'ime anụ nke ihe àjà nke aja udo ya n'ụbọchị nke atọ n'ụzọ ọbụla, ọ gaghị atọ ụtọ. Onye na-eweta ya nso agaghị agụ ya nye ya. Ihe ahụ ka ọ ga-abụ. Mmadụ nke na-eri ụfọdụ n'ime ya ga-ebukwa ajọ omume ya. Anụ nke metụrụ ihe ọbụla rụrụ arụ agaghị eri ya. A ga-eji ọkụ sure ya. Ma anụ aja ahụ, onye ọbụla nke dị ọcha ga-eri anụ ya. Ma mmadụ nke na-eri anụ sitere n'ihe àjà nke udo nke Jehova nwere, ma o ruru ya dị n'ahụ ya, a ga-ebipụ mmadụ ahụ n'etiti ụmụnna ya. Ma mgbe mmadụ ga-emetụ ihe ọbụla rụrụ arụ ahụ, bụ oruru mmadụ ma ọ bụ anụmanụ rụrụ arụ, wee rie ụfọdụ n'ime anụ ihe àjà udo nke Jehova nwere, a ga-ebipụ mmadụ ahụ n'etiti ụmụnna ya. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa ụmụ Izrel okwu sị, unu erila abụba ọbụla nke ehi maọbụ atụrụ maọbụ ewu, abụba nke anụmanụ nwụrụ onwe ya, na abụba nke anụmanụ anụ ọhịa dogburu. A ga-edozi ya iji jee ozi ọbụla, ma unu erile ya ma ọlị. N'ihi na onye ọbụla nke na-eri abụba sitere n'anụmanụ nke mmadụ si n'ime ya eweta nso aja ọkụ ịchịrụ Jehova, a ga-ebipụkwa mmadụ nke na-eri ya n'etiti ụmụnna ya. Ọ dịghịkwa ọbara ọbụla unu ga-eri n'ebe obibi unu niile, nke anụ ufe ma ọ bụ nke anụmanụ. Mmadụ ọbụla nke ga-eri ọbara ọbụla, a ga-ebipụkwa mmadụ ahụ n'etiti ụmụnna ya." Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa ụmụ Izrel okwu sị, onye na-ewetara Jehova nso ihe àjà nke aja udo ya ga-esi n'ihe àjà nke aja udo ya wetara Jehova onyinye ya iji bịaruo nso. Aka ya ga-eweta aja ọkụ nke Jehova. Abụba dị n'akụkụ ọkpụkpụ obi ka ọ ga-eweta, ya na ọkpụkpụ obi, ife ya ka ọ bụrụ aja ofufe n'ihu Jehova.
Onye nchụaja ga-esurekwa abụba ahụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà. Ma ọkpụkpọ obi ahụ ka Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe. Ụtaka ukwu aka nri ka unu ga-enyekwa onye nchụaja ịbụ àjà mbuli sitere n'ihe àjà niile nke àjà udo unu. Onye ahụ n'etiti ụmụ ndị ikom Erọn nke na-eweta nso ọbara nke àjà udo niile na abụba ha ga-enwe ụtaka ukwu aka nri ahụ ka ọ bụrụ oke ya. N'ihi na ọkpụkpọ obi nke àjà ofufe na ụtaka ukwu nke àjà mbuli ka m naraworo n'aka ụmụ Izrel site n'ihe àjà niile nke àjà udo ha niile nye Erọn bụ onye nchụaja, nyekwa ụmụ ya ndị ikom sitere n'àjà ọkụ nke Jehova n'ụbọchị o mere ka ha bịaruo nso iburu Jehova ndị nchụaja, bụ nke Jehova nyere iwu ka e nye ha site n'aka ụmụ Izrel n'ụbọchị o tere ha mmanụ. Ọ bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ ha niile. Nke a bụ iwu dịịrị àjà nsure ọkụ, dịkwara onyinye ịnata ihu ọma, dịkwara àjà mmehie, dịkwara àjà ikpe ọmụma, dịkwara mmejọ aka, dịkwara ihe àjà nke àjà udo, nke Jehova nyere Mosis n'iwu n'ugwu Saịnaị n'ụbọchị o nyere ụmụ Izrel iwu iwetara Jehova nso onyinye ha iji bịaruo nso n'ọzara Saịnaị. Akwụkwọ nke atọ nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 8. Jehova wee gwa Mosis okwu sị, chịrị Erọn na ụmụ ya ndị ikom tinyere ya na uwe ha na mmanụ otite mmanụ ahụ na oke ehi nke àjà mmehie na ebule abụọ ahụ na nkata achịcha ekoghị eko, kpọkọtakwa nzukọ Izrel niile n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Mosis wee mee dịka Jehova nyere ya n'iwu. E wee kpọkọta nzukọ ahụ n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Mosis wee sị nzukọ ahụ, nke a bụ ihe Jehova nyere n'iwu ka e mee ya. Mosis wee mee ka Erọn na ụmụ ya ndị ikom bịaruo nso. O werekwa mmiri saa ha ahụ. O tinye n'ahụ ya uwe ime ahụ, were ihe ike n'ụkwụ kee ya, yikwasị ya uwe mwụda, tinye efọd n'ahụ ya, kee ya n'ihe okike efọd nke onye ọka kpara, were ya kegide efọd ahụ n'ahụ ya. Ọ tụkwasị n'ahụ ya ihe igbochi obi, tinyekwa n'elu ihe igbochi obi ihe ahụ na izu oke ahụ. Ọ tụkwasị akwa nkuku isi n'isi ya, tụkwasịkwa n'akwa nkuku isi ahụ n'ihu ya ihe ahụ dị mbara nke ọlaedo, bụ okpu nsọ nke onye nchụaja, dịka Jehova nyere Mosis n'iwu. Mosis wee were mmanụ otite mmanụ ahụ tee ebe obibi ahụ na ihe niile nke dị n'ime ya, doo ha nsọ. O wee fesa ụfọdụ n'ime ya n'ebe ịchụ àjà ugboro 7, teekwa ebe ịchụ àjà na ihe ya niile na ite ọsịsa mmiri na ụkwụ ala ya mmanụ ido ya nsọ. Ọ wụkwasịkwa ụfọdụ n'ime mmanụ otite mmanụ ahụ n'isi Erọn, teekwa ya mmanụ ido ya nsọ. Mosis wee mee ka ụmụ ndị ikom Erọn bịaruo nso. O yikwasị ha uwe ime, were ihe ike n'ụkwụ kee ha, keekwa ha ihe ike n'isi, dịka Jehova nyere Mosis iwu. Ọ kpọta oke ehi nke àjà mmehie nso. Erọn na ụmụ ya ndị ikom wee bikwasị aka ha n'oke ehi nke àjà mmehie. O gbuo ya. Mosis wee were ọbara ya tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà ahụ gburugburu na mkpịsị aka ya,
wepụ mmehie n'ebe ịchụ aja ahụ. Ọbara ahụ ka ọ wụkwasịkwara na ntọala ebe ịchụ aja, doo ya nsọ, ikpuchiri ya mmehie. O were abụba niile nke dị n'elu mmehie, na mba imeju nke imeju, na akọrọ abụọ na abụba ha. Mozis wee sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ma oke ehi ahụ na akpụkpọ ya na anụ ya na nsị ya, o surere ha n'ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu, dịka Jehova nyere Mozis iwu. O weta nso ebulu nke aja nsure ọkụ. Erọn na ụmụ ya ndị ikom wee bikwasị aka ha n'isi ebulu ahụ, o gbuo ya. Mozis wee wụsa ọbara ya n'ebe ịchụ aja ahụ gburugburu. Ọ bọọ ebulu ahụ na ọbụbọ ya. Mozis wee sure isi ya na ọbụbọ ya niile na abụba ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. O were mmiri saa ihe ime ya n'ọrụ ukwu na ọrụ aka ya. Mozis wee sure ebulu ahụ niile ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Aja nsure ọkụ ka ọ bụ, ịbụ ihe isi ụtọ. Aja ọka na-atụrụ Jehova ka ọ bụ, dịka Jehova nyere Mozis iwu. O wee weta nso ebulu nke ọzọ, bụ ebulu nke mmeju aka. Erọn na ụmụ ya ndị ikom wee bikwasị aka ha n'isi ebulu ahụ, o gbuo ya. Mozis wee were ụfọdụ n'ime ọbara ya tinye n'ọnụ ntị aka nri Erọn, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya. O mee ka ụmụ ndị ikom Erọn bịaruo nso. Mozis wee were ụfọdụ n'ime ọbara ya tinye ọnụ ntị aka nri ya, na n'isi aka nke aka nri ha, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ha. Mozis wee wụsa ọbara ahụ n'ebe ịchụ aja gburugburu. O were abụba ya na akụkụ ọdụdọ ya, nwere abụba na abụba niile nke dị n'elu ihe ime ya, na mba imeju nke imeju, na akọrọ ya abụọ, na abụba ha, na ụtakụ ụkwụ aka nri ya. O si na nkata achịcha ekoghị eko ahụ nke dị n'ihu Jehova were otu ogbe achịcha ekoghị eko, na otu ogbe achịcha agwara mmanụ, na otu mbadamba achịcha, tụkwasị ha na abụba ahụ na ụtakụ ụkwụ aka nri. O tinye ha niile n'elu ọbụ aka abụọ nke Erọn, na n'elu ọbụ aka nke ụmụ ya ndị ikom, wee fee ha ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova. Mozis wee wepụ ha n'elu ọbụ aka ha, sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja n'elu aja nsure ọkụ ahụ. Mmeju aka ka ha bụ, ịbụ ihe isi ụtọ. Aja ọka na-achụrụ Jehova ka ọ bụ. Mozis were kwa ọkpụkpụ obi ya fee ya ka ọ bụrụ aja ofufe n'ihu Jehova. Oke Mozis were ka ọ bụ sitere n'ebulu mmeju aka, dịka Jehova nyere Mozis iwu. Mozis were kwa ụfọdụ n'ime mmanụ otite mmanụ ahụ na ụfọdụ n'ime ọbara nke dị n'elu ebe ịchụ aja, fesa n'ahụ Erọn, na n'elu uwe ya, na n'ahụ ụmụ ya ndị ikom, na n'elu uwe ụmụ ya ndị ikom tinyere ya. O wee doo Erọn nsọ, dookwa uwe ya, na ụmụ ya ndị ikom, na uwe ụmụ ya ndị ikom nsọ tinyere ya. Mozis wee sị Erọn na ụmụ ya ndị ikom, sie na anụ ya n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ bụkwa n'ebe ahụ ka unu ga-eri ya, na achịcha nke dị na nkata nke mmeju aka ahụ, dịka m nyere n'iwu sị, Erọn na ụmụ ya ndị ikom ga-eri ya. Ma ihe nke fọdụrụ n'ime anụ ahụ na n'ime achịcha ahụ
n'ọkụ ka unu ga-esure ya. Unu esikwala n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute pụọ ụbọchị 7 ruo mgbe ụbọchị niile nke mmeji aka unu ga-ezu, n'ihi na ụbọchị 7 ka ọ ga na-emeji aka unu, dị ka e mere taa. Otu a ka Jehova nyere iwu ime, ikpuchiri unu mmehie unu. Ọ bụkwa n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute ka unu ga-anọgide ehihie na abalị ụbọchị 7. Debekwa ihe ndebe nke Jehova ka unu wee ghara ịnwụ, n'ihi na otu a ka enyeworo m iwu. Erọn na ụmụ ya ndị ikom wee mee ihe niile Jehova nyere n'iwu site n'aka Mosis. Akwụkwọ nke 3 nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 9. O ruo ụbọchị nke 8 na Mosis kwere Erọn na ụmụ ya ndị ikom na ndị okenye Izrel, ọ sị Erọn, nwere n'onwe gị nwa oke ehi ka ọ bụrụ àjà mmehie, na ebulu ka ọ bụrụ àjà nsure ọkụ, nke zuru oke ka ha ga-abụ, gị wetakwa ha nso n'ihu Jehova. Ụmụ Izrel ka ị ga-agwakwa okwu sị, werenụ mkpi ka ọ bụrụ àjà mmehie, na nwa ehi na nwa atụrụ, ha abụọ gaba 1 afọ, bụ nke zuru oke ka ha bụrụ àjà nsure ọkụ. Cherekwa ehi na ebulu ka ha bụrụ àjà udo ịchụ n'ihu Jehova. Werekwa onyinye ịnata ihu ọma gwara mmanụ, n'ihi na taa ka Jehova ga-eme ka unu hụ ya anya. Ha wee weta ihe niile Mosis nyere n'iwu n'ihu ụlọ ikwu nzute. Nzukọ Izrel niile wee bịaruo nso guzokwa n'ihu Jehova. Mosis wee sị, nke a bụ ihe Jehova nyere n'iwu ka unu mee. A ga-emekwa ka unu hụ ebube Jehova anya. Mosis wee sị Erọn, bịaruo ebe ịchụ àjà nso, mee àjà mmehie gị na àjà nsure ọkụ gị, kpuchiere onwe gị, kpuchikwara ndị Izrel mmehie unu. Meekwa onyinye iji bịaruo nso nke ndị ahụ, kpuchikwara ha mmehie ha, dịka Jehova nyere iwu. Erọn wee bịaruo ebe ịchụ àjà nso, gbuo nwa ehi nke àjà mmehie nke dịrị ya onwe ya. Ụmụ ndị ikom Erọn wee wetara ya nso ọbara ya. O wee denye mkpịsị aka ya n'ọbara ahụ, tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà, wee wụsị ọbara na ntọala ebe ịchụ àjà, ma abụba na akara abụọ na mba imeju nke pụtara n'imeju nke si n'àjà mmehie pụta. O surere ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà, dịka Jehova nyere Mosis iwu. Ma anụ ya na akpụkpọ ya, o surere ha n'ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu. O wee gbuo ihe àjà nsure ọkụ. Ụmụ ndị ikom Erọn wee mee ka ọbara ya ruo ya aka. O wee wụsa ya n'ebe ịchụ àjà gburugburu. Àjà nsure ọkụ ka ha mekwara ka o ruo ya aka n'ọbụbọ na n'isi ya. O wee sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu ebe ịchụ àjà. O wee saa ihe ime ya na ọlụ ụkwụ na ọrụ aka ya, sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu àjà nsure ọkụ n'ebe ịchụ àjà. O wee weta nso onyinye iji bịaruo nso nke ndị Izrel, were mkpi nke àjà mmehie nke dịrị ndị ahụ, gbuo ya, chọọ ya n'àjà banyere mmehie dịka nke mbụ. O wetakwa àjà nsure ọkụ nso, mee ya dịka ikpe banyere ya si dị. O wetakwa nso onyinye ịnata ihu ọma, si n'ime ya mejuo ọbụ aka ya, sure ya ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu ebe ịchụ àjà, tinyere àjà nsure ọkụ nke ụtụtụ. O gbukwara ehi ahụ na ebulu ahụ, bụ ihe àjà nke udo nke dịrị ndị Izrel. Ụmụ ndị ikom Erọn wee mee ka ọbara ya ruo ya aka. O wee wụsa ya n'ebe ịchụ àjà gburugburu.
Ha mekwara ka abụba niile nke pụtara n'ehi ahụ ruo ya aka, na ihe pụtara n'ebule ahụ, bụ akụkụ ọdụdụ nwere abụba, na abụba nke na-ekpuchi ihe ime, na akọrọ abụọ, na mba imeju nke imeju. Ha wee tụkwasị abụba ahụ n'ọkpụkpụ obi, o wee suru abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ma ọkpụkpụ obi ha na ụtakụ ụkwụ aka nri ka Erọn fere ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova, dịka Mosis nyere iwu. Erọn wee chilie aka ya n'ebe ndị Izrel nọ, gọzie ha. O si n'ime aja mmehie na aja nsure ọkụ na aja udo rịda. Mosis na Erọn wee baa n'ụlọ ikwu nzute, pụtakwa gọzie ndị Izrel. E wee mee ka ndị ahụ niile hụ ebube Jehova anya. Ọkụ wee si n'ihu Jehova pụta, ripịa aja nsure ọkụ na abụba niile n'elu ebe ịchụ aja. Ndị Izrel niile wee hụ ya, tie mkpu, daa, kpuo ihu n'ala. Akwụkwọ Levitikọs isi nke 10. Ma ụmụ ndị ikom Erọn bụ Nadab na Abihu were ihe ịgụ ọkụ, onye ọbụla o were nke ya. Ha wee tinye ọkụ n'ime ha, tụkwasị ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ya, wee weta nso n'ihu Jehova ọkụ ala ọzọ nke ọ na-enyeghị ha n'iwu. Ọkụ wee si n'ihu Jehova pụta, ripịa ha, ha wee nwụọ n'ihu Jehova. Mosis wee sị Erọn, nke a bụ ihe Jehova kwuru sị, n'ahụ ndị na-abịaru m nso ka a ga-edo m nsọ, ọ bụkwa n'ihu ndị m niile ka a ga-asọpụrụ m. Erọn wee gba nkịtị. Mosis wee kpọọ Mishael na Elzafan bụ ụmụ ndị ikom Uziel nwanne nna Erọn sị, bịaruonụ nso, si n'ihu ebe nsọ a bupụ ụmụnne unu, jee n'azụ ọmụma ụlọ ikwu. Ha wee bịaruo nso, bụrụ ha na uwe ime ha, jee n'azụ ọmụma ụlọ ikwu dịka Mosis kwuru. Mosis wee sị Erọn, ọ sịkwa Elieza na Itama bụ ụmụ ya ndị ikom, unu akọpụla agịrị isi unu, unu adọkwala uwe unu, ka unu wee ghara ịnwụ, ka ọ wee ghara akwa iwe iwe megide nzukọ Izrel niile. Maka ụmụnne unu bụ ụlọ niile nke Izrel kwara nsure ọkụ ahụ nke Jehova sureworo akwa. Unu esikwala n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute pụọ, ka unu wee ghara ịnwụ, n'ihi na mmanụ otite mmanụ nke Jehova dịkwasị unu. Ha wee mee dịka okwu Mosis si dị. Jehova wee gwa Erọn okwu sị, aṅụla mmanya vaịn maọbụ ihe ọṅụṅụ na-aba n'anya, gị onwe gị na ụmụ gị ndị ikom tinyere gị, mgbe unu na-aba n'ụlọ ikwu nzute, ka unu ghara ịnwụ. Ọ ga-abụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile, ka unu wee kpakwuo oke n'etiti ihe nsọ na ihe na-adịghị nsọ, na n'etiti ihe rụrụ arụ na ihe dị ọcha, ka unu wee zikwa ụmụ Izrel ụkpụrụ niile nke Jehova gwaworo ha site n'aka Mosis. Mosis wee gwa Erọn okwu, ọ gwakwa Elieza na Itama bụ ụmụ ya ndị ikom fọdụrụ sị, werenụ onyinye ịnata ihe ọma nke fọdụrụ site n'aja ọkụ nke Jehova, rie ya na-ekoghị eko na nso ebe ịchụ aja, n'ihi na ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Unu ga-erikwa ya n'ebe dị nsọ, n'ihi na oke gị na oke ụmụ gị ndị ikom ka ọ bụ sitere n'aja ọkụ niile nke Jehova, n'ihi na otu a ka e nyeworo m n'iwu. Ọkpụkpọ obi nke aja ofufe na ụtaka ukwu nke aja mbuli ka unu ga-erikwa n'ebe dị ọcha, gị onwe gị na ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom tinyere gị, n'ihi na dịka oke gị na oke ụmụ gị ndị ikom ka e nyeworo ha site na ihe aja niile nke aja udo niile nke ụmụ Izrel. Ụtaka ukwu nke aja mbuli na ọkpụkpọ obi nke aja ofufe ka ha ga-eweta n'elu aja ọkụ niile nke abụba niile, ife ya ka ọ bụrụ aja ofufe n'ihu Jehova. Ọ ga-abụkwa nke gị na nke ụmụ gị ndị ikom tinyere gị dịka oku na-ebighị ebi, dịka Jehova nyere iwu. Mosis wee chọsie mkpi nke aja mmehie ike, ma lee, esiworo ya ọkụ. O wee wee iwe n'ahụ Elieza na n'ahụ Itama bụ ụmụ ndị ikom Erọn fọdụrụ sị, gịnị mere unu erighị aja mmehie n'ebe nke ebe nsọ ahụ? N'ihi na ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Ọ bụkwa ya ka o nyeworo unu ibupụ ajọ omume nke nzukọ Izrel, ikpuchiri ha mmehie ha n'ihu Jehova. Lee, ebubataghị ọbara ya n'ebe nsọ a n'ime, unu aghaghị iri ya n'ebe nsọ a dịka m nyere iwu. Erọn wee gwa Mosis okwu sị, lee, taa ka ha wetaworo aja mmehie ha na aja nsure ọkụ ha nso n'ihu Jehova. Ihe dịka ihe ndị a wee dakwasị m,
a sịkwa na eriri m aja mmehie ahụ taa, ọ ga-adị mma n'anya Jehova? Mgbe Mosis nụrụ ya, o wee dị mma n'anya ya. Akwụkwọ Levitikọs isi nke 11. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị ha, gwanụ ụmụ Izrel okwu sị, ndị a bụ anụ dị ndụ unu ga-eri n'etiti anụmanụ niile nke dị n'elu ụwa. Anụ ọbụla nke ụkwụ ya wara njakpa, nke ụkwụ ya warakwara awara, nke na-atagharịkwa ọnụ n'etiti anụmanụ, nke ahụ ka unu ga-eri. Otu ọ dị, ndị a ka unu agaghị eri n'etiti ihe na-atagharị ọnụ, maọbụ n'etiti ndị ụkwụ ha wara njakpa, kamel, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ọ bụ, ma ọ bụghị ihe ụkwụ ya wara njakpa. Ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Kọnikwa, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ọ bụ, ma ụkwụ ya awaghị njakpa, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Hekwa, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ọ bụ, ma ụkwụ ya awaghị njakpa, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Ezikwa, n'ihi na ihe ụkwụ ya wara njakpa, nke ụkwụ ya warakwara awara ka ọ bụ, ma ya onwe ya adịghị atagharị ọnụ, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Unu erila ihe sitere n'anụ ha, unu emetụkwala ozu ha aka, ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Ndị a ka unu ga-eri n'etiti ihe niile nke dị na mmiri. Ihe ọbụla nke nwere ntụ na akpịlịkpa n'ime mmiri, n'oké osimiri niile na n'osimiri niile ka unu ga-eri. Ma ihe ọbụla nke na-enweghị ntụ na akpịlịkpa n'oké osimiri niile na n'osimiri niile, site n'ihe niile na-enupụta na mmiri, sitekwa n'anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke dị n'ime mmiri, ihe arụ ka ha bụrụ unu. Ihe arụ ka ha ga-abụkwuru unu. Unu erila ihe sitere n'anụ ha, unu ga-agụkwa ozu ha n'ihe arụ. Ihe ọbụla nke na-enweghị ntụ na akpịlịkpa n'ime mmiri, ihe arụ ka ọ bụrụ unu. Ndị a ka unu ga-agụkwa n'ihe arụ n'etiti anụ ufe, agaghị eri ha. Ihe arụ ka ha bụ ugo na ego agwọ na ugo azụ na ndagbu na agụ nkwọ dị iche iche, ugolọma ọbụla dị iche iche, na enyi nnụnụ na egbe abalị, na nnụnụ oké osimiri, na egbe dị iche iche, na okwukwu nta, na kọmorant, na okwukwu ọkụ, na okwukwu nwere mpi, na okwolo, na udele, na ụgbala, na ụtụ dị iche iche, na hopi, na ụsụ. Anụ ufe ọbụla nke na-enupụta nke na-eje ije n'ụkwụ anọ, ihe arụ ka ọ bụrụ unu. Ma otu ọ dị, ndị a ka unu ga-eri n'etiti anụ ufe niile na-enupụta nke na-eje ije n'ụkwụ anọ, nke nwere ogwe ụkwụ n'elu ụkwụ ala ha, iji na-akwụ ntụ n'elu ala. Ndị a ka unu ga-eri n'etiti ha igurube dị iche iche, na akpa nkwụ dị iche iche, na mbuzu dị iche iche, na ọgụgụ dị iche iche. Ma anụ ufe ọbụla nke na-enupụta nke nwere ụkwụ anọ, ihe arụ ka ọ bụrụ unu. N'ihi ihe ndị a ka unu ga-eme onwe unu ndị rụrụ arụ. Onye ọbụla nke na-emetụ ozu ha aka ga-arụ arụ ruo anyasị. Onye ọbụla nke na-ebu ihe sitere n'ozu ha ga-asụ onwe ya, ọ ga-arụkwa arụ ruo anyasị. Anụmanụ ọbụla nke bụ ihe ụkwụ ya wara njakpa, ma ọ bụghị ihe ụkwụ ya wara awara, ọ bụghịkwa ihe na-atagharị ọnụ, ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Onye ọbụla nke na-emetụ ha aka ga-arụ arụ. Ihe ọbụla kwa nke na-eje ije n'ọbụ aka ya n'etiti anụ niile dị ndụ nke na-eje ije n'ụkwụ anọ, ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Onye ọbụla nke na-emetụ ozu ha aka ga-arụ arụ ruo anyasị. Onye na-ebu ozu ha ga-asụ onwe ya, ọ ga-arụkwa arụ ruo anyasị. Ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Ndị a bụkwara unu ihe rụrụ arụ n'etiti ihe na-enupụta nke na-enupụta n'elu ụwa, wịsel na oke, na agụ iyi dị iche iche, na ọba mmiri, na ngwere ahụ, na ngwere uzuzu, na owu magana. Ndị a bụrụ unu ihe rụrụ arụ n'etiti ihe niile na-enupụta. Onye ọbụla nke na-emetụ ha aka mgbe ha nwụrụ anwụ ga-arụ arụ ruo anyasị. Ihe ọbụla nke otu n'ime ha ga-adakwasị
mgbe ha nwụrụ. Ọ ga-arụkwa arụ maọbụ ihe osisi ọbụla maọbụ uwe maọbụ akpụkpọ maọbụ akpa ihe ọbụla nke eji eje ozi ọbụla a ga-etinye ya na mmiri. Ọ ga-arụkwa arụ ruo anyasị o wee dị ọcha. Ihe aja ọbụla nke otu n'ime ha ga-adaba n'ime ya. Ihe ọbụla nke dị n'ime ya ga-arụ arụ. Ihe aja ahụ ka unu ga-etiwakwa. N'ime ihe oriri niile nke a na-eri nke ahụ nke mmiri dị otu a ga-abịakwasị ga-arụ arụ. Ihe ọṅụṅụ niile ha a na-aṅụ n'ime ihe ọbụla dị otu a ga-arụkwa arụ. Ihe ọbụla nke ihe si n'ozu ha ga-adakwasị ga-arụkwa arụ. Ma ọ bụ ite ọkụ maọbụ ekwu a ga-akwatu ya. Ihe rụrụ arụ ka ha bụ. Ihe rụrụ arụ ka ga-abụrụkwara unu. Ma otu ọ dị, isi iyi maọbụ olulu mmiri bụ nchịkọta mmiri ga-adị ọcha, ma onye na-emetụ ozu ha aka ga-arụ arụ. Ma mgbe ihe nke si n'ozu ha ga-adakwasị mkpụrụ ọghịgha ọbụla nke a na-agha agha, ihe ọ dị ọcha ka ọ bụ. Ma mgbe a ga-etinye mmiri n'elu mkpụrụ ọghịgha ma ihe si n'ozu ha adakwasị ya, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Ọzọ, mgbe otu n'ime anụmanụ nke bụrụ unu ihe oriri ga-anwụ, onye na-emetụ ozu ya aka ga-arụ arụ ruo anyasị. Onye na-eri ụfọdụ n'ime ozu ya ga-asụ uwe ya rụkwa arụ ruo anyasị. Onye ahụ nke na-ebu ozu ya ga-asụkwa onwe ya rụkwa arụ ruo anyasị. Ọzọ, ihe ọbụla nke na-enupụta n'elu ụwa, ihe arụ ka ọ bụ, agaghị eri ya. Ihe ọbụla nke na-eje ije n'afọ ya na ihe ọbụla nke na-eje ije n'ụkwa nnọ maọbụ ihe ọbụla nwere ọtụtụ ụkwụ, ọbụla ihe niile na-enupụta nke na-enupụta n'elu ụwa, unu erile ha, n'ihi na ihe rụrụ arụ ka ha bụ. Unu ejila ihe nnupụta ọbụla nke na-enupụta mee onwe unu ka unu bụrụ ihe arụ. Unu ejikwala ha merụọ onwe unu, were ha merụọ unu, n'ihi na mụ onwe m bụ Jehova Chineke unu. Unu ga-edokwa onwe unu nsọ wee dị nsọ, n'ihi na nsọ ka mụ onwe m dị. Unu ejikwala ihe nnupụta ọbụla nke na-akpakpụ n'elu ụwa merụọ onwe unu, n'ihi na mụ onwe m bụ Jehova nke na-eme ka unu si n'ala Ijipt rigopụta ịbụrụ unu Chineke. Unu ga-adịkwa nsọ, n'ihi na nsọ ka mụ onwe m dị. Nke a bụ iwu nke anụmanụ na nke anụ ufe na nke anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke na-akpakpụ n'ime mmiri, na nke anụ ọbụla na-enupụta n'elu ụwa, ka e wee kpaa oke n'etiti ihe rụrụ arụ na ihe dị ọcha, na n'etiti anụ dị ndụ a na-eri eri na anụ dị ndụ a na-adịghị eri eri. Akwụkwọ Levitikọs isi nke 12. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, nwaanyị mgbe ọ ga-atụ ime mụọ nwa nwoke, ọ ga-arụkwa arụ ụbọchị 7, dịka ụbọchị dị na nsọ nke ịsọ ụba ya si dị, otu a ka ọ ga-arụ arụ. N'ụbọchị nke 8 a ga-ebi ya ugwu na anụ ahụ nke apị ya. Ọgụ ụbọchị na 13 ka nwaanyị ahụ ga-anọgide n'ọbara nke ime ya ka ọ dị ọcha. Ọ dịghị ihe nsọ ọbụla ọ ga-emetụ aka, ọ gaghị abakwa n'ebe nsọ ahụ ruo ọzụzụ ụbọchị niile nke ime ya ka ọ dị ọcha. Ma ọ bụrụ na ọ mụọ nwa nwaanyị, ọ ga-arụkwa arụ izu ụbọchị 7 abụọ, dịka na-ịdị na nsọ ya. Ọ bụkwa ọgụ ụbọchị 36 ka ọ ga-anọgide n'ọbara nke ime ya ka ọ dị ọcha. N'ozuzu ụbọchị niile nke ime ya ka ọ dị ọcha banyere nwa nwoke maọbụ banyere nwa nwaanyị. Ọ ga-ewetara onye nchụàjà nwa atụrụ nke gbara 1 afọ ka ọ bụrụ àjà nsure ọkụ, na nwa kpalakwukwu maọbụ nduru ka ọ bụrụ àjà mmehie ruo ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-ewetakwa ya nso n'ihu Jehova, kpuchiere ya mmehie. A ga-emekwa ya ka ọ dị ọcha site n'isi na ọbara ya. Nke a bụ iwu nke nwaanyị nke na-amụ nwa maọbụ nwoke maọbụ nwaanyị. Ma ọ bụrụ na aka ya erughị ihe ga-ezu nwa atụrụ, ọ ga-ewerekwa nduru abụọ maọbụ ụmụ kpalakwukwu abụọ. Otu a ka ọ bụrụ àjà nsure ọkụ, ibe ya ka ọ bụrụkwa àjà mmehie. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya. A ga-emekwa ya ka ọ dị ọcha. Akwụkwọ Levitikọs isi nke 13. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, mmadụ mgbe ihe otito maọbụ ọnya maọbụ ntụpọ nke na-eke uke
dị n'akpụkpọ nke anụ ahụ ya. Mgbe ihe ahụ ga-aghọ n'akpụkpọ nke anụ ahụ ya ihe otiti ekpenta, a ga-emekwa ya ka ọ bịakwute Erọn bụ onye nchụaja, ma ọ bụ bịakwute otu n'ime ụmụ ya ndị ikom bụ ndị nchụaja. Onye nchụaja ga-ahụkwa ihe otiti ahụ dị n'akpụkpọ nke anụ ahụ ya. Ma ọ bụrụ na ajị nke dị n'ihe otiti ahụ agbanwewo ọcha, ọ bụrụkwa na niile ihe otiti ahụ anya, ọ dị omimi karịa akpụkpọ anụ ahụ ya, ihe otiti ekpenta ka ọ bụ. Onye nchụaja ahụ ga-ahụkwa ya, sị na ọ rụrụ arụ. Ma ọ bụrụ na ntụpọ ahụ nke na-eke uke dị ọcha n'akpụkpọ anụ ya, ọ bụrụkwa na ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ajị ya agbanwewo ọcha, onye nchụaja ga-emechibido onye nwere ihe otiti ahụ n'ime ụlọ abalị 7. Onye nchụaja ga-ahụkwa ya anya n'ụbọchị nke 7, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ eguzo n'anya ya, ma ihe otiti ahụ abaghị aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7 ọzọ. Onye nchụaja ga-ahụkwa ya n'ụbọchị nke 7 ọzọ, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ bụ ihe a na-ahụ inyoghi, ma ihe otiti ahụ abaghị aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asị na ọ dị ọcha. Onye efu ka ọ bụ, ọ ga-asụkwa uwe ya dị ọcha. Ma ọ bụrụ na ọnya ahụ aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya, mgbe e mesịrị ka onye nchụaja hụ ya ime ka ọ dị ọcha, ọ ga-emekwa ka onye nchụaja hụ ya nke ugboro 2. Onye nchụaja ga-ahụkwa ya, ma lee, ọ bụrụ na ọnya ahụ abawo aba n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asị na ọ rụrụ arụ, ekpenta ka ọ bụ. Mgbe ihe otiti ekpenta dị n'ahụ mmadụ, a ga-emekwa ka ọ bịakwute onye nchụaja. Onye nchụaja ga-ahụkwa, ma lee, ọ bụrụ na ihe otiti ọcha dị n'akpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ihe ahụ emewo ajị ka ọ gbanwee ọcha, ọnya nke anụ ahụ dị ndụ adịkwa n'ihe otiti ahụ ekpenta site na mgbe ochie ka ọ bụ n'akpụkpọ anụ ahụ ya, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ. Ọ gaghị emechibido ya n'ime ụlọ, n'ihi na onye rụrụ arụ ka ọ bụ. Ọ bụrụkwa na ekpenta agbawapụta nke ukwuu n'akpụkpọ ahụ ya, ekpenta ahụ ewee kpuchie akpụkpọ ahụ niile nke onye nwere ihe otiti ahụ site n'isi ya wee ruo ụkwụ ala ya, ọbụla ihe niile anya onye nchụaja na-ahụ. Onye nchụaja ga-ahụkwa, ma lee, ọ bụrụ na ekpenta ekpuchiwo anụ ahụ ya niile, ọ ga-asịkwa na onye nwere ihe otiti ahụ dị ọcha, ahụ ya niile agbanwewo ọcha ka ọ dị. Ma n'ụbọchị a na-ahụ anụ ahụ ndụ n'ime ya, ọ ga-arụ arụ. Onye nchụaja ga-ahụkwa anụ ahụ ndụ ahụ, sị na ọ rụrụ arụ. Anụ ahụ ndụ ahụ ihe rụrụ arụ ka ọ bụ, ekpenta ka ọ bụ. Ma ọ bụ mgbe anụ ahụ ndụ ahụ ga-atụgharị gbanwee ọcha, ọ ga-abịakwutekwa onye nchụaja. Onye nchụaja ga-ahụ ya, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ agbanwewo ọcha, onye nchụaja ga-asị na onye nwere ihe otiti ahụ dị ọcha ka ọ dị. Ọzọ, anụ ahụ, mgbe ihe ofufe dị n'ime ya n'akpụkpọ ahụ ya, ma eme ka ọ laa, ihe otiti ọcha wee dị n'ọnọdụ ihe otiti ahụ, ma ọ bụ ntụpọ na-eku uke nke dị ọcha na-acha ọbara ga-eme ka onye nchụaja hụ ya. Onye nchụaja ga-ahụkwa ya, ma lee, ọ bụrụ na ọ dị ala n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ajị ya agbanwewokwa ọcha, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ekpenta ka ọ bụ, n'ihe ofufe ahụ ka ọ gbapụtaworo. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ya, ma lee, ajị ọcha adịghị n'ime ya, ọ dịghịkwa ala karịa akpụkpọ ahụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghi, onye nchụaja ga-emechibido ya n'ime ụlọ ụbọchị 7. Ma ọ bụrụ na ọ aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya, onye nchụaja ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ka ọ bụ. Ma ọ bụrụ na ntụpọ ahụ nke na-eku uke eguzo n'ọnọdụ ya, ma ọ baghị apa ihe ofufe ahụ ka ọ bụ, onye nchụaja ga-asị na ọ dị ọcha. Ma ọ bụ anụ ahụ mgbe ọkụ oruru dị n'akpụkpọ ahụ ya, mgbe anụ ahụ ndụ nke ọkụ oruru ahụ ga-aghọ ntụpọ na-eku uke
nke dị ọcha na-acha ọbara ọbara ma ọ bụ ọcha, onye nchaja ga-ahụ ya ma lee. Ọ bụrụ na ajị agbanwewo ọcha n'ime ntụpọ ahụ na-ekuke, ọ dịkwa omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya. Ekpenta ka ọ bụ. N'ọkụ o ruru ahụ ka ọ gbapụtaworo, onye nchaja ga-asịkwa na ọ rụrụ arụ. Ihe otite ekpenta ka ọ bụ. Ma ọ bụrụ na onye nchaja ahụ ya ma lee, ajị ọcha adịghị n'ime ntụpọ ahụ na-ekuke, ọ dịghịkwa ala karịa akpụkpọ ahụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, onye nchaja ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7. Onye nchaja ga-ahụkwa ya n'ụbọchị nke 7 ọ bụrụ na ọ baa aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya. Onye nchaja ga-asịkwa na ọ rụrụ arụ. Ihe otite ekpenta ka ọ bụ. Ma ọ bụrụ na ntụpọ nke na-ekuke guzo n'ọnọdụ ya mgbe ọ na-abaghị aba n'ime akpụkpọ ahụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, ihe otite nke ọkụ ruru ahụ ka ọ bụ, onye nchaja ga-asịkwa na ọ dị ọcha n'ihi na apa ọkụ ruru ahụ ka ọ bụ. Ma nwoke ma ọ bụ nwaanyị, mgbe ihe otite dị n'ahụ ya, n'isi ma ọ bụ n'afọ ọnụ, onye nchaja ga-ahụ ihe otite ahụ ma lee. Ọ bụrụ na ọ dị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ajị na-acha edo edo nke dị irighiri dị n'ime ya, onye nchaja ga-asịkwa na ọ rụrụ arụ. Ọrịa isi ka ọ bụ. Ekpenta nke isi ma ọ bụ nke ahụ ọnụ ka ọ bụ. Ma mgbe onye nchaja ga-ahụ ihe otite nke ọrịa isi ahụ ma lee, ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, ajị ojii adịghịkwa n'ime ya, onye nchaja ga-emechibidokwa onye nwere ihe otite ọrịa isi ahụ n'ime ụlọ ụbọchị 7. Onye nchaja ga-ahụkwa ihe otite ahụ n'ụbọchị nke 7 ma lee. Ọ bụrụ na ọrịa isi ahụ abaghị aba, ọ bụrụkwa na ajị nke na-acha edo edo adịghị n'ime ya, ọ bụrụkwa na ọrịa isi ahụ adịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, a ga-akọpụkwa isi ya, ma ọ gaghị akọpụ ọrịa isi ahụ. Onye nchaja ga-emechibidokwa onye nwere ọrịa isi ahụ ụbọchị 7 ọzọ. Onye nchaja ga-ahụkwa ọrịa isi ahụ n'ụbọchị nke 7 ma lee. Ọ bụrụ na ọrịa isi abaghị aba n'ọkpụkpọ ahụ ya, ọ bụrụkwa na ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ ahụ ya, onye nchaja ga-asịkwa na ọ dị ọcha. Ọ ga-asụkwa uwe ya niile dị ọcha. Ma ọ bụrụ na ọrịa isi ya aba nke ukwuu n'akpụkpọ ahụ ya mgbe e mesịrị ka ọ dị ọcha, onye nchaja ga-ahụkwa ya ma lee. Ọ bụrụ na ọrịa isi abawa aba n'akpụkpọ ahụ ya, onye nchaja agaghị acha ajị na-acha edo edo ahụ, onye rụrụ arụ ka ọ bụ. Ma ọ bụrụ na ọrịa isi ahụ eguzowo n'anya ya, ọ bụrụkwa na ajị ojii epupụtawo n'ime ya, emewo ka ọrịa isi ahụ laa ọcha ka ọ dị, onye nchaja ga-asịkwa na ọ dị ọcha. Ma nwoke ma ọ bụ nwaanyị, mgbe ntụpọ dị iche iche nke na-ekuke bụ ntụpọ na-ekuke nke dị ọcha dị n'akpụkpọ anụ ahụ ya, onye nchaja ga-ahụkwa ma lee. Ọ bụrụ na ntụpọ dị iche iche nke na-ekuke acha ọcha inyoghị inyoghị bụ nke dị n'akpụkpọ anụ ahụ ya, ngwọ ka ọ bụ. Ọ gbawapụtawo n'akpụkpọ ahụ ya, ọcha ka ọ dị. Ma onye ọbụla mgbe agịrị isi kwochapụworo n'isi ya, onye isi nkwọcha ka ọ bụ, ọcha ka ọ dị. Ọ bụrụkwa na agịrị isi akwochapụwo n'isi ya na nke ihu ya, onye egedege ihu ya kwochiri akwocha ka ọ bụ, ọcha ka ọ dị. Ma mgbe ihe otite nke dị ọcha na-acha ọbara ọbara dị n'isi nkwọcha ahụ ma ọ bụ n'egedege ihu ahụ kwọchara akwocha, ekpenta nke na-agbapụtawo n'isi nkwọcha ya ma ọ bụ n'egedege ihu ya kwọchara akwocha ka ọ bụ, onye nchaja ga-ahụkwa ya ma lee. Ọ bụrụ na ihe otite nke ihe otite ahụ dị ọcha na-acha ọbara ọbara n'isi nkwọcha ya ma ọ bụ n'egedege ihu ya kwọchara akwocha, dịka ekpenta nke akpụkpọ anụ ahụ ya si dị n'ile ya anya, onye ekpenta ka ọ bụ. Ihe rụrụ arụ ka ọ bụ. Onye nchaja aghaghị ịsị na ọ rụrụ arụ. N'isi ya ka ihe otite ya dị. Ma onye ekpenta nke ihe otite ahụ dị n'ahụ ya, uwe ya niile ga-abụ ihe dọwara adọwa, agịrị isi ya ga na-atọpụkwa atọpụ. Ọ ga-ekpuchikwa egbugbere ọnụ ya nke elu na-akpọ sị, onye rụrụ arụ, onye rụrụ arụ. Ụbọchị niile nke ihe otite ahụ dị n'ahụ ya ka ọ ga-arụ arụ. Onye rụrụ arụ ka ọ bụ, ọ ga-ebi iche n'azụ ọmụma ụlọikwu ka
ebe obibi ya ga-abụ. Uwe kwa, mgbe ihe otite ekpenta dị n'ime ya, maọbụ uwe ajị anụ, maọbụ uwe flas, maọbụ nke a kpara ogologo, maọbụ nke a kpụrụ uhie nke flas, maọbụ nke ajị anụ, maọbụ na akpụkpọ, maọbụ n'ihe ije ozi ọbụla eji akpụkpọ mee. Ọ bụrụkwa na ihe otite ahụ acha akwụkwọ ndụ, maọbụ ọ bụrụ ọbara n'uwe, maọbụ na akpụkpọ, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ n'ihe akpụkpọ ọbụla ihe otite ekpenta ka ọ bụ, a ga-emekwa ka onye nchụaja hụ ya. Onye nchụaja ga-ahụ ihe otite ahụ, mechibidokwa ihe nwere ihe otiti n'ime ụlọ ụbọchị 7. Ọ ga-ahụkwa ihe otite ahụ n'ụbọchị nke 7 mgbe ihe otite ahụ bawere aba n'uwe, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ na akpụkpọ nke ihe ọbụla a ga-eji akpụkpọ mee iji jee ozi. Ekpenta nke jọgburu onwe ya ka ihe otite ahụ ọ bụ ihe rụrụ arụ ka ọ bụ. Ọ ga-esikwa uwe ahụ ọkụ, maọbụ nke a kpụrụ ogologo, maọbụ nke a kpụrụ uhie, na ajị anụ, maọbụ na flas, maọbụ ihe akpụkpọ ọbụla nke ihe otite ahụ dị n'ime ya, n'ihi na ekpenta jọgburu onwe ya ka ọ bụ, n'ọkụ ka a ga-esure ya. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ma lee ihe otite ahụ abaghị aba n'uwe ahụ, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ n'ihe akpụkpọ ọbụla, onye nchụaja ga-enyekwa iwu ka ha sụọ ihe ahụ nke ihe otite ahụ dị n'ime ya. Ọ ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7 ọzọ. Onye nchụaja ahụ ga-ahụkwa mgbe a sụchasịrị ihe otite ahụ ma lee ọ bụrụ na ihe otite ahụ agbanweghị ihu ya. Ọ bụrụkwa na ihe otite ahụ abaghị aba, ihe rụrụ arụ ka ọ bụ, n'ọkụ ka ị ga-esure ya, ekpenta ka ọ bụ, maọbụ onye isi nkwọcha ya, maọbụ na egedege ihu ya kwọchara akwọcha. Ma ọ bụrụ na onye nchụaja ahụ ma lee ihe otite ahụ bụ ihe a na-ahụ inyoghị, mgbe a sụchasịrị ya, ọ ga-adọwapụkwa ya n'ime uwe ahụ, maọbụ n'ime akpụkpọ ahụ, maọbụ n'ime nke a kpụrụ ogologo, maọbụ n'ime nke a kpụrụ uhie. Ma ọ bụrụ na a na-ahụ ya n'uwe ugbu a, maọbụ na nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ na nke ihe akpụkpọ ọbụla, ihe na-agbawapụta ka ọ bụ, n'ọkụ ka ị ga-esuru ihe ahụ nke ihe otite ahụ dị n'ime ya. Uwe ahụ kwa, maọbụ nke a kpụrụ ogologo, maọbụ nke a kpụrụ uhie, maọbụ ihe akpụkpọ ọbụla nke ị ga-asụ, ọ bụrụ na ihe otite ahụ esiwo n'ime ha wezụga onwe ya, a ga-asụkwa ya nke ugboro 2, ọ ga-adịkwa ọcha. Nke a bụ iwu nke ihe otite ekpenta na uwe ajị anụ, maọbụ nke flas, maọbụ nke a kpụrụ ogologo, maọbụ na nke a kpụrụ uhie, maọbụ ihe akpụkpọ ọbụla, isi na ọ dị ọcha, maọbụ isi na ọ rụrụ arụ. Akwụkwọ Levitikọs isi nke 14. Jehova wee gwa Mosis okwu sị, nke a ga-abụ iwu onye ekpenta n'ụbọchị a na-eme ya ka ọ dị ọcha, na a ga-eme ya ka ọ bịakwute onye nchụaja. Onye nchụaja ga-apụkwa jee n'azụ ọmụ ụlọ ikwu onye nchụaja ahụ ga-ahụkwa ma lee, ọ bụrụ na emewo ka ihe otite ekpenta si n'ahụ onye ekpenta ahụ laa, onye nchụaja ga-enye iwu ka e were nnụnụ abụọ dị ndụ dịkwa ọcha na osisi sida na ọha uhie na hisọp banyere onye a na-eme ka ọ dị ọcha. Onye nchụaja ga-enyekwa iwu ka e gbuo otu n'ime nnụnụ ahụ n'ime ihe àjà ahụ n'elu mmiri na-eru eru. Nnụnụ ahụ nke dị ndụ, ọ ga-ewere ya n'osisi sida ahụ na ọha uhie ahụ na hisọp ahụ, so ha na nnụnụ ahụ dị ndụ na ọbara nnụnụ ahụ e gburu n'elu mmiri na-eru eru. Ọ ga-efesakwa ya ugboro 7 n'ahụ onye ahụ a na-eme ka ọ dị ọcha na ekpenta. Ọ ga-asịkwa na ọ dị ọcha. Ọ ga-ezilagakwa nnụnụ ahụ dị ndụ n'ime ọhịa sara ihu. Onye ahụ a na-eme ka ọ dị ọcha ga-asụkwa uwe ya niile, kopụkwa ajị ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-adịkwa ọcha. Emesịkwa ọ ga-abata n'ime ọmụma ụlọ ikwu, ma ọ ga-anọdụ n'ezi ụlọ ikwu ya ụbọchị 7. Ọ ga-erukwa n'ụbọchị nke 7 na ọ ga-akọpụ ajị ya niile, bụ agịrị isi ya na afụ ọnụ ya na iko anya ya, ọbụla ajị ya niile ka ọ ga-akọpụ. Ọ ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa anụ ahụ ya. Ọ ga-adịkwa ọcha. Ma n'ụbọchị nke 3 ọ ga-ewere ụmụ ebule abụọ zuru oke na otu nwa atụrụ zuru oke nke bụ nne, nke gbara 1 afọ na ụzọ 3 n'ụzọ 10 nke otu efa ụtụ ọka flọ, ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma nke a gwara mmanụ na otu lọgụ nke mmanụ.
onye nchụaja nke na-eme ya ka ọ dị ọcha ga-eguzokwa nwoke ahụ a na-eme ka ọ dị ọcha n'ihe ahụ dị iche iche n'ihu Jehova n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute ahụ. Onye nchụaja ga-ewerekwa otu n'ime ụmụ ebule ahụ weta ya nso ka ọ bụrụ aja ikpe ọmụma ya na ala ọgụ nke mmanụ ahụ. Ọ ga-efekwa ha ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova. Ọ ga-egbukwa nwa ebule ahụ n'ebe ọ na-egbu aja mmehie na aja nsure ọkụ n'ebe nke ebe nsọ ahụ, n'ihi na dịka aja mmehie aja ikpe ọmụma bụ ihe onye nchụaja nwere, ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke aja ikpe ọmụma ahụ. Onye nchụaja ga-etinyekwa ya n'ọnụ ọnụ ntị aka nri nke onye a na-eme ka ọ dị ọcha, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya. Onye nchụaja ga-ewetakwa ụfọdụ n'ime elu ọgụ nke mmanụ ahụ wụsị ya n'ọbụ aka ekpe nke onye nchụaja ahụ. Onye nchụaja ga-edenyekwa mkpịsị aka nri ya n'ime mmanụ nke dị n'ọbụ aka ekpe ya. Ọ ga-ewerekwa mkpịsị aka ya fesa ụfọdụ n'ime mmanụ ahụ ugboro 7 n'ihu Jehova. Ụfọdụ n'ime mmanụ nke fọdụrụ n'ọbụ aka ya ka onye nchụaja ga-etinyekwa n'ọnụ ọnụ ntị aka nri nke onye ahụ a na-eme ka ọ dị ọcha, na isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya, n'elu ọbara aja ikpe ọmụma. Ma mmanụ nke fọdụrụ n'ọbụ aka nke onye nchụaja ọ ga-etinye ya n'isi onye a na-eme ka ọ dị ọcha. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya n'ihu Jehova. Onye nchụaja ga-emekwa aja mmehie kpuchiere ya mmehie ya, bụ onye a na-eme ka o si n'oruru ya dị ọcha. Emesịa ọ ga-egbukwa aja nsure ọkụ. Onye nchụaja ga-esurekwa aja nsure ọkụ na onyinye ịnata ihu ọma n'ebe ịchụ aja. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya, ọ ga-adịkwa ọcha. Ma ọ bụrụ na ogbenye ka ọ bụ nke aka ya na-erughịkwa ya, ọ ga-ewerekwa otu nwa ebulu ka ọ bụrụ aja ikpe ọmụma, ịbụ aja ofufe ikpuchiri ya mmehie ya, na otu ụzọ n'ụzọ iri nke otu efa ụtụ ọka flọọ agwara mmanụ ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma, na otu lọgụ nke mmanụ, na nduru abụọ maọbụ ụmụ kpalakwukwu abụọ nke aka ya ruru. Otu ga-abụkwa aja mmehie, ibe ya ga-abụ aja nsure ọkụ. Ọ ga-ewetakwara ha onye nchụaja n'ụbọchị nke 8 ime ka ọ dị ọcha ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute n'ihu Jehova. Onye nchụaja ga-ewerekwa nwa atụrụ ahụ na aja ikpe ọmụma na lọgụ mmanụ ahụ. Onye nchụaja ga-efekwa ha ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova. Ọ ga-egbukwa nwa atụrụ aja ikpe ọmụma ahụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara aja ikpe ọmụma ahụ tinye ya n'ọnụ ọnụ ntị aka nri nke onye a na-eme ka ọ dị ọcha, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya. Ọ bụkwa ụfọdụ n'ime mmanụ ahụ ka onye nchụaja ga-awụsị n'ọbụ aka ekpe onye nchụaja ahụ. Onye nchụaja ga-ewerekwa mkpịsị aka nri ya fesa ụfọdụ n'ime mmanụ nke dị n'ọbụ aka ekpe ya ugboro 7 n'ihu Jehova. Onye nchụaja ga-etinyekwa ụfọdụ n'ime mmanụ nke dị n'ọbụ aka ya n'ọnụ ọnụ ntị aka nri nke onye a na-eme ka ọ dị ọcha, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya, n'elu ebe ọbara aja ikpe ọmụma ahụ. Ma nke fọdụrụ n'ime mmanụ nke dị n'ọbụ aka onye nchụaja ọ ga-etinye ya n'elu isi onye a na-eme ka ọ dị ọcha, ikpuchiri ya mmehie ya n'ihu Jehova. Ọ ga-achụkwa otu n'ime nduru ahụ na aja maọbụ n'ime ụmụ kpalakwukwu ahụ n'ime ihe aka ya ruru. Ọbụla ihe aka ya ruru otu ka ọ bụrụ aja mmehie, ibe ya ka ọ bụrụ aja nsure ọkụ n'elu onyinye ịnata ihu ọma. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya, bụ onye a na-eme ka ọ dị ọcha n'ihu Jehova. Nke a bụ iwu nke onye ahụ ihe otite ekpenta dị n'ahụ ya, onye aka ya na-erughị n'ihe ime ya ka ọ dị ọcha. Jehova wee gwa Mozis na Erọn okwu sị, mgbe unu ga-abata n'ala Kenan nke mụ onwe m na-enye unu ka ọ bụrụ ihe onwunwe, m wee tinye ihe otite ekpenta n'ụlọ ọbụla nke ala ahụ ọ bụ ihe onwunwe unu, onye nwe ụlọ ahụ ga-abịakwa gosi onye nchụaja sị, emewo m ka m hụ ihe dịka ihe otiti n'ụlọ. Onye nchụaja ga-enyekwa iwu ka akwapụ ihe dị n'ụlọ ahụ tupu onye nchụaja abaa n'ime ịhụ ihe otiti ahụ, ka a ghara ime ka ihe niile nke dị n'ụlọ rụọ arụ. Emesịa onye nchụaja ga-abakwa ịhụ ụlọ ahụ. Ọ ga-ahụkwa ihe otiti ahụ anya, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ dị na mgbidi ụlọ na-enwe okokoro nke na-acha akwụkwọ ndụ maọbụ ọbara ọbara, ọ bụrụkwa na ha dị ala karịa mgbidi ahụ n'ile anya, onye nchụaja ga-esikwa n'ụlọ ahụ pụọ ruo n'ụzọ ahụ, mechikwa ụlọ ahụ ụbọchị 7. Onye nchụaja ga-abịaghachi n'ụbọchị nke 7 leekwa anya, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ aba na mgbidi ụlọ, onye nchụaja ga-enyekwa iwu ka ha dọpụ nkume niile nke ihe otiti ahụ dị n'ime ha,
tụba ha n'azụ obodo n'ebe rụrụ arụ. Ọ ga-emekwa ka a kpụchaa ụlọ ahụ n'ime gburugburu. Ha ga-awụsịkwa aja nke ha kpochapụrụ n'azụ obodo n'ebe rụrụ arụ. Ha ga-ewetakwa nkume ọzọ mee ka ha baa n'ọnọdụ nkume ahụ. Aja ọzọ ka ọ ga-ewerekwa tee ụlọ ahụ. Ma ọ bụrụ na ihe otiti ahụ alaghachi gbawapụta n'ụlọ ahụ mgbe ọ dọpụsịrị nkume ahụ, mgbe ọ kpuchisikwara ụlọ ahụ, mgbe e tesịkwara ya, onye nchaja ga-abatakwa lee anya ma lee ọ bụrụ na ihe otiti ahụ abawa aba n'ụlọ ekpenta jọgburu onwe ya ka ọ bụ nke dị n'ụlọ, ihe rụrụ arụ ka ọ bụ, ọ ga-akwatu ụlọ ahụ, ọ bụ nkume ya niile na osisi ya niile na aja ya niile nke ụlọ ahụ. Ọ ga-ebupụkwa ha jee n'azụ obodo n'ebe rụrụ arụ. Ọzọ, onye na-aba n'ụlọ ahụ ụbọchị niile o mechiri a ga-arụ arụrụ anyasị. Onye na-edinakwa n'ụlọ ahụ ga-asụkwa uwe ya niile. Ọzọ, onye na-eri ihe n'ụlọ ahụ ga-asụkwa uwe ya niile. Ma ọ bụrụ na onye nchụaja abata n'ime lee anya ma lee ihe otiti ahụ abaghị aba n'ụlọ ahụ, mgbe e tesịrị ụlọ ahụ, onye nchụaja ga-asịkwa n'ụlọ ahụ dị ọcha, n'ihi na emewo ka ihe otiti ahụ laa. Ọ ga-ewerekwa nnụnụ abụọ na osisi sida na uhie na hisọp iwepụ mmehie n'ụlọ ahụ. Ọ ga-egbupụkwa otu n'ime nnụnụ ahụ n'ihe àjà n'elu mmiri na-eru eru. Ọ ga-ewerekwa osisi sida ahụ na hisọp ahụ na uhie ahụ na nnụnụ ahụ dị ndụ suo ha n'ime ọbara nnụnụ ahụ e gburu egbu na n'ime mmiri ahụ na-eru eru, fesakwa ụlọ ahụ ugboro 7. Ọ ga-ewepụkwa mmehie n'ụlọ ahụ site n'ọbara nnụnụ ahụ, sitekwa na mmiri ahụ na-eru eru, sitekwa na nnụnụ ahụ dị ndụ, sitekwa n'osisi sida ahụ, sitekwa na hisọp ahụ, sitekwa n'ọha uhie ahụ. Ma ọ ga-ezilaga nnụnụ ahụ dị ndụ n'azụ obodo n'ọhịa sara ihu. Ọ ga-ekpuchikwara ụlọ ahụ mmehie ya, ọ ga-adịkwa ọcha. Nke a bụ iwu ihe dịrị otiti ekpenta ọbụla, dịkwara ọrịa isi, dịkwara ekpenta uwe, dịkwara ụlọ, dịkwara ihe otito, dịkwara ọnya, dịkwara ntụpọ na-eke uke, izi ihe n'ụbọchị nke ihu arụ ya na n'ụbọchị nke dị ọcha ya. Nke a bụ iwu ekpenta. Akwụkwọ Levitikọs isi nke 15. Jehova wee gwa Moses na Erọn okwu sị, gwanụ ụmụ Izrel okwu sị ha, nwoke ọbụla mgbe o ruru dị sitere n'anụ ahụ ya, n'ihi o ruru ya, onye rụrụ arụ ka ọ bụ. Nke a ga-abụkwa o ruru na o ruru ya, ma ọ bụ na anụ ahụ ya na-eru ya, ma ọ bụ na egbochiwa anụ ahụ ya na o ruru ya ka ọ bụ. Ihe ndina ọbụla nke onye nwere oruru ahụ na-edinakwasị ga-arụ arụ. Ihe ọbụla kwa nke ọ na-anọkwasị ga-arụ arụ. Onye ọbụla nke na-emetụ ihe ndina ya ahụ ga-asụ uwe ya niile, were akwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Onye na-anọkwasị n'ihe nke onye nwere oruru na-anọkwasị ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Onye na-emetụ anụ ahụ nke onye ahụ nwere oruru ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Ọzọ, mgbe onye nwere oruru ga-abụsa onye dị ọcha ọnụ, ọ ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Ihe ọbụla eji anọkwasị anụmanụ nke onye nwere oruru na-anọkwasị ga-arụkwa arụ. Onye ọbụla nke na-emetụ ihe ọbụla dị n'okpuru ya ahụ ga-arụ arụ ruo anyasị. Onye na-ebukwa ha ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Onye ọbụla nke onye nwere oruru na-emetụ aka mgbe ọ na-aṅachaghị aka ya abụọ na mmiri, ọ ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Ihe àjà nke onye nwere oruru na-emetụ ahụ, a ga-etiwa ya. Ihe osisi ọbụla kwa a ga-aṅacha ya na mmiri. Ma mgbe e meworo onye nwere oruru ka ọ dị ọcha site n'oruru ya, ọ ga-agụkwara onwe ya ụbọchị 7 ime ka ọ dị ọcha. Ọ ga-asụkwa uwe ya niile, ọ ga-asakwa anụ ahụ ya n'ime mmiri na-eru eru, ọ ga-adịkwa ọcha. Ma n'ụbọchị nke 8 ọ ga-ewere onwe ya nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ bịa n'ihu Jehova ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute nye ha onye nchụaja. Onye nchụaja ga-emekwa ha otu ka ọ bụrụ àjà mmehie, ibe ya ka ọ bụrụ àjà nsure ọkụ. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya n'ihu Jehova n'ihi o ruru ya. Nwoke ọbụla mgbe ure ya ga-esi n'ahụ ya apụ, ọ ga-ewerekwa mmiri saa anụ ahụ ya niile. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Uwe ọbụla ma ọ bụ akpa ọbụla nke ure dịkwasị ya
a ga-asụ ya na mmiri, ọ ga-arụkwa ruru anyasị. Nwaanyị kwa onye nwoke na-edinanyere nke ọ rara ahụ n'ahụ ya, ha abụọ ga-ewere mmiri saa ahụ, ha ga-arụkwa ruru anyasị. Ọzọ, nwaanyị mgbe o nwere oruru ma oruru ya nke dị n'anụ ahụ ya bụ ọbara ụbọchị 7 ka ọ ga-anọ n'ịdị nsọ ya. Onye ọbụla nke na-emetụ ya ahụ ga-arụkwa ruru anyasị. Ihe ọbụla nke ọ na-edinakwasị n'ịdị nsọ ya ga-arụkwa arụ. Ihe ọbụla kwa nke ọ na-anọkwasị ga-arụ arụ. Onye ọbụla nke na-emetụ ihe ndina ya ahụ ga-asụ uwe ya niile werekwa mmiri saa ahụ ya, ọ ga-arụkwa ruru anyasị. Onye ọbụla nke na-emetụ ihe ọbụla ọ na-anọkwasị ahụ ga-asụkwa uwe ya niile werekwa mmiri saa ahụ ya, ọ ga-arụkwa ruru anyasị. Ọ bụrụkwa na ọ bụ n'ihe ndina ka ọ dịkwasị, maọbụ n'ihe nke ya onwe ya na-anọkwasị mgbe a na-emetụ ya ahụ, ọ ga-arụ arụ ruru anyasị. Ọ bụrụkwa na ya na nwoke dina ma ọlị, ịdị nsọ ya adịkwasị n'ahụ nwoke ahụ, ọ ga-arụ arụ ụbọchị 7. Ihe ndina ọbụla nke ọ na-edinakwasị ga-arụkwa arụ. Nwaanyị ọbụla kwa mgbe ọ nwere oruru ọbara na-eru ọtụtụ ụbọchị ma ọ dịghị na mgbe ịdị nsọ ya, maọbụ mgbe ọ nwere oruru gabiga mgbe ịdị nsọ ya, ụbọchị niile nke oruru ya ọ ga-adị ka ụbọchị ịdị nsọ ya, onye rụrụ arụ ka ọ bụ. Ihe ndina ọbụla nke ọ na-edinakwasị ụbọchị niile nke oruru ya ga-adị ya ka ihe ndina ịdị nsọ ya. Ihe ọbụla nke ọ na-anọkwasị ga-arụkwa arụ dịka o ruru ịdị nsọ ya. Onye ọbụla nke na-emetụ ha ahụ ga-arụkwa arụ. Ọ ga-asụkwa uwe ya niile werekwa mmiri saa ahụ ya, ọ ga-arụkwa ruru anyasị. Ma ọ bụrụ na emewo ka nwaanyị ahụ dị ọcha site n'oruru ya, ọ ga-agụkwara onwe ya ụbọchị 7, emesịkwa ọ ga-adị ọcha. N'ụbọchị nke 8, ọ ga-ewere n'onwe ya nduru abụọ maọbụ mkpalakwukwu abụọ wetara ha onye nchụaja ruo n'ụzọ ụlọikwu nzute. Onye nchụaja ga-emekwa otu n'ime ha ka ọ bụrụ aja mmehie, mekwa ka ibe ya ka ọ bụrụ aja nsure ọkụ. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya n'ihu Jehova n'ihi oruru nke oruru ya. Unu ga-ekewapụkwa ụmụ Izrel n'oruru ha ka ha wee ghara ịnwụ n'oruru ha mgbe ha merụrụ ebe obibi nke dị n'etiti ha. Nke a bụ iwu nke onye nwere oruru na onye ure ya si n'ahụ ya pụọ imerụ ya n'ime ya, na nke nwaanyị nke ahụ na-adịghị ike n'ịdị nsọ ya, na nke onye nwere oruru bụ oruru nke nwoke maọbụ nke nwaanyị, na nke nwoke nke ya na nwaanyị rụrụ arụ na-edina. Akwụkwọ Levitikọs isi nke 16. Jehova wee gwa Mosis okwu mgbe ụmụ ndị ikom abụọ nke Erọn nwụsịrị. Mgbe ha bịaru nso n'ihu Jehova wee nwụọ, Jehova wee sị Mosis, gwa Erọn bụ nwanne gị okwu ka ọ ghara ịbata mgbe niile n'ebe nsọ a n'ime akwa mgbochi n'ihu ebe mkpuchi mmehie nke dị n'elu igbe ahụ, ka ọ wee ghara ịnwụ. N'ihi na n'ime igwe ojii ka a ga-ahụ m n'elu ebe mkpuchi mmehie niile. Nke a ka Erọn ga-ewere bata n'ebe nsọ a. Ọ ga-ewerekwa oke ehi ka ọ bụrụ aja mmehie na ebulu ka ọ bụrụ aja nsure ọkụ. Uwe ime dị nsọ ka nke akwa ọcha ka ọ ga-eyiri. Uwe ukwu nke akwa ọcha ga-adịkwasịkwa n'anụ ahụ ya. A ga-ewerekwa ihe ike n'ụkwụ nke akwa ọcha kee ya akwa nkechi nke akwa ọcha ka a ga-ekpusikwa ya. Uwe nsọ ka ha bụ. Ọ ga-ewerekwa mmiri saa anụ ahụ ya wee yiri ya. N'aka nzukọ ụmụ Izrel ka ọ ga-anarakwa mkpi abụọ ka ha bụrụ aja mmehie na otu ebulu ka ọ bụrụ aja nsure ọkụ. Erọn ga-ewetakwa nso oke ehi aja mmehie ahụ nke dịrị ya onwe ya. Ọ ga-ekpuchiri onwe ya, kpuchikwara ụlọ ya mmehie ha. Ọ ga-ewerekwa mkpi abụọ ahụ guzo ha n'ihu Jehova n'ọnụ ụzọ ụlọikwu nzute. Erọn ga-efekwa nza n'elu mpi abụọ ahụ. Otu nza dịrị Jehova, otu nza dịkwara ewu ọpụpụ. Erọn ga-ewetakwa nso mkpi ahụ nke nza nke dịrị Jehova mara. Ọ ga-emekwa ya ka ọ bụrụ aja mmehie, ma mkpi ahụ nke nza nke dịrị ewu ọpụpụ mara, a ga-eguzo ya na ndụ n'ihu Jehova ikpuchi mmehie n'elu ya, izilaga ya n'ọbara ka ọ bụrụ ewu ọpụpụ. Erọn ga-ewetakwa nso oke ihe aja mmehie ahụ nke dịrị ya onwe ya. Ọ ga-ekpuchiri onwe ya, kpuchikwara ụlọ ya mmehie ha. Ọ ga-egbukwa oke ihe aja mmehie ahụ nke dịrị ya onwe ya. Ọ ga-ewerekwa ihe ịga ọkụ jupụtara n'icheku ọkụ site n'elu ebe ịchụ aja site n'ihu Jehova na nju-aka ya abụọ nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ nke eji ụdị ụtọ dị iche iche eme, bụ nke supịara esupị. Ọ ga-ewebata ya n'ime akwa mgbochi. Ọ ga-etinyekwa ihe nsure ọkụ ahụ na-esi isi ụtọ n'elu ọkụ n'ihu Jehova ka anwụrụ ọkụ nke ihe nsure ọkụ ahụ na-esi isi ụtọ wee kpuchie ebe mkpuchi mmehie nke dị n'elu ihe ama ahụ.
ka o wee ghara ịnwụ. Ọ ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ were mkpịsị aka ya fesa n'ihu ebe mkpuchi mmehie chere ihu n'ihu anyanwụ. Ọ bụkwa n'ihu ebe mkpuchi mmehie ahụ ka ọ ga-ewere mkpịsị aka ya fesa ụfọdụ n'ime ọbara ahụ ugboro 7. Ọ ga-egbukwa mkpi àjà mmehie ahụ nke dịrị ndị webata ọbara ya n'ime akwa mgbochi, were ọbara ya mee dịka o were ọbara oke ehi ahụ ma fesa ya n'elu ebe mkpuchi mmehie na n'ihu ebe mkpuchi mmehie. Ọ ga-ekpuchikwara ebe nsọ a mmehie ha n'ihi oruru niile nke ụmụ Izrel na n'ihi njehie niile ha, bụ mmehie ha niile. Otu a ka ọ ga-emekwara ụlọ ikwu nzute nke na-ebinyere ha n'etiti oruru ha niile. Ọ dịghịkwa mmadụ ọbụla ga-anọ n'ụlọ ikwu nzute mgbe ọ na-aba ikpuchi mmehie n'ebe nsọ a, ruo mgbe ọ pụtara, kpuchisikwara onwe ya, kpuchisikwara ụlọ ya, kpuchisikwara mkpokọta niile nke Izrel mmehie ha. Ọ ga-apụkwa jee n'ebe ịchụ àjà nke dị n'ihu Jehova kpuchiere ya mmehie ya, werekwa ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ na ụfọdụ n'ime ọbara mkpi ahụ tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ àjà gburugburu. Ọ ga-ewerekwa mkpịsị aka ya fesa ụfọdụ n'ime ọbara ahụ n'elu ya ugboro 7, mee ya ka ọ dị ọcha, dokwa ya nsọ site n'oruru niile nke ụmụ Izrel. Mgbe o kpuchibiri mmehie ebe nsọ a na nke ụlọ ikwu nzute na nke ebe ịchụ àjà, ọ ga-eweta nso mkpi ahụ dị ndụ. Erọn ga-ebikwasịkwa aka ya abụọ n'isi mkpi ahụ dị ndụ, kwupụta n'elu ya ajọ omume niile nke ụmụ Izrel na njehie ha niile, bụ mmehie ha niile. Ọ ga-etinyekwa ha n'elu isi mkpi ahụ, zilaga ya n'ọzara site n'aka nwoke jikere ejike. Mkpi ahụ ga-ebukwa n'ahụ ya ajọ omume ha niile ruo ala nkewapụ. Ọ ga-ezilagakwa mkpi ahụ n'ọzara. Erọn ga-abatakwa n'ụlọ ikwu nzute, yipụ uwe akwa ọcha ahụ niile nke o yiri mgbe ọ batara n'ebe nsọ a. Ọ ga-awụsa ha n'ebe ahụ. Ọ ga-ewerekwa mmiri saa anụ ahụ ya n'ebe dị nsọ. Ọ ga-eyirikwa uwe ya niile pụta, ma àjà nsure ọkụ ya na àjà nsure ọkụ ndị kpuchiri onwe ha, kpuchikwara ndị mmehie ha. Abụba àjà mmehie ahụ ọ ga-esure ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà. Onye na-ezilaga mkpi ka ọ bụrụ ewu ọpụpụ ga-asụ uwe ya niile, werekwa mmiri saa anụ ahụ ya. Emesịa, ọ ga-abata n'ọmụma ụlọ ikwu. Oke ihe àjà mmehie ahụ kwa na mkpi àjà mmehie ahụ nke webatara ọbara ha ikpuchi mmehie n'ebe nsọ a ga-ebupụ ha jee n'azụ ọmụma ụlọ ikwu. Ha ga-esurekwa akpụkpọ ha na anụ ahụ ha nsị ha n'ime ọkụ. Onye na-esure ha ọkụ ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa anụ ahụ ya. Emesịa, ọ ga-abata n'ọmụma ụlọ ikwu. Ọ ga-abụkwara unu ụkpụrụ ebighị ebi. N'ọnwa nke 7 n'ụbọchị nke 10 nke ọnwa ahụ, unu ga-eweda mkpụrụ obi unu n'ala, gharakwa ije ozi ọbụla, ma ọ bụ onye a mụrụ n'ala, ma ọ bụ ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu, n'ihi na n'ụbọchị a ka a ga-ekpuchiri unu mmehie unu, ime ka unu dị ọcha site na mmehie niile unu, ka unu ga-adị ọcha n'ihu Jehova. Ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ka ọ bụrụ unu. Unu ga-ewedakwa mkpụrụ obi unu n'ala. Ọ bụ ụkpụrụ ebighị ebi. Onye nchụàjà ahụ nke a ga-ete mmanụ, nke a ga-emejukwa aka ya ịbụ onye nchụàjà n'ọnọdụ nna ya, ọ ga-ekpuchi mmehie, yirikwa uwe akwa ọcha ahụ bụ uwe nsọ ahụ. Ọ ga-ekpuchikwa mmehie nke ebe nsọ a dị nsọ, mmehie ụlọ ikwu nzute na nke ebe ịchụ àjà ka ọ ga-ekpuchikwa. Ọ ga-ekpuchikwara ndị nchụàjà, kpuchikwara ndị niile nke mkpokọta mmehie ha. Nke a ga-abụkwara unu ụkpụrụ ebighị ebi. Ikpuchiri ụmụ Izrel mmehie niile ha otu ugboro n'afọ. O wee mee dịka Jehova nyere Mosis iwu. Akwụkwọ Levitikọs isi nke 17. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom, gwakwa ụmụ Izrel niile okwu sị ha, nke a bụ ihe nke Jehova nyeworo n'iwu sị, nwoke ọbụla nke ụlọ Izrel nke na-egbu ehi maọbụ nwa atụrụ maọbụ ewu n'ọmụma ụlọ ikwu, maọbụ nke na-egbu ya n'azụ ọmụma ụlọ ikwu, ma o wetaghị ya n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute iweta ya nso ka ọ bụrụ onyinye iji bịaruo nsọ Jehova n'ihu ebe obibi Jehova, ọbara ka a ga-agụrụ nwoke ahụ. Ọbara ka ọ wụsịworo, a ga-ebipụkwa nwoke ahụ n'etiti ndị ya, ka ụmụ Izrel wee weta àjà niile ha nke ha onwe ha na-achụ n'ọhịa sara ihu ọbụla, ka ha wee wetara ha Jehova ruo n'ụzọ ụlọ ikwu nzute, were ha bịakwute onye nchụàjà, chụọ ha ka ha bụrụ àjà nke àjà udo a na-achụrụ Jehova.
Onye nchụaja ga-awụsa ọbara ha n'elu ebe ịchụ aja nke Jehova, n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute, surekwa abụba ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ka ọ bụrụ ihe isi ụtọ na-achụrụ Jehova. Ha agaghị achụkwara mkpi aja ha ọzọ, nke ha onwe ha so na-akwa iko. Okpukpe ebighị ebi ka nke a ga-abụrụ ha ruo ọgbọ ha niile. Ị ga-asịkwa ha, nwoke ọbụla nke sitere n'ụlọ Izrel, ma ọ bụ na ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'etiti ha, nke a na-esure aja nsure ọkụ ma ọ bụ aja ọzọ, ma o wetaghị ya n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute imere ya Jehova, a ga-ebipụkwa nwoke ahụ n'etiti ụmụnna ya. Ọzọ, nwoke ọbụla nke sitere n'ụlọ Izrel ma ọ bụ na ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'etiti ha, nke na-eri ọbara ọbụla, m ga-echekwa ihu m megide mmadụ ahụ nke na-eri ọbara, m ga-ebipụkwa ya n'etiti ndị ya, n'ihi na ndụ nke anụ ahụ na ọbara ka ọ dị. Mụ onwe m enyewokwa unu ya n'elu ebe ịchụ aja ikpuchiri mkpụrụ obi unu mmehie ha, n'ihi na ọbara ka ọ bụ nke na-ekpuchi mmehie n'ime mkpụrụ obi. N'ihi nke a ka m sịrị ụmụ Izrel, ọ dịghị mmadụ ọbụla n'etiti unu ga-eri ọbara, ọbịakwa nke nọ dịka ọbịa n'etiti unu, ọ gaghị eri ọbara. Ọzọ, nwoke ọbụla nke sitere n'ụmụ Izrel ma ọ bụ na ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'etiti ha, nke na-achụ nta ihe, ma ọ bụ anụ ọhịa ma ọ bụ anụ ufe nke a na-eri eri, ọ ga-awụsịkwa ọbara ya were aja kpuchie ya, n'ihi na ọ bụ ndụ nke anụ ahụ ọbụla, ọbara ya na ndụ ya bụ otu. Wee sị ụmụ Izrel, unu erila ọbara anụ ahụ ọbụla, n'ihi na ndụ nke anụ ahụ ọbụla ọbara ya ka ọ bụ. Onye ọbụla nke na-eri ya, a ga-ebipụ ya. Mmadụ ọbụla nke na-eri ihe nwụrụ onye ya, ma ọ bụ ihe anụ ọhịa dogburu, n'etiti ndị a mụrụ n'ala ma ọ bụ n'etiti ndị ọbịa, ọ ga-asa uwe ya niile werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụrụ anyasị o wee dị ọcha. Ma ọ bụrụ na ọ sụghị ha, ọ bụrụkwa na ọ saghị anụ ahụ ya, ọ ga-abụkwa ajọ omume ya. Akwụkwọ Levitikọs isi nke 18. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu emela dịka omume ala Ijipt nke unu biri n'ime ya. Unu emekwala dịka omume ala Kenan nke mụ onwe m na-eme ka unu baa n'ebe ahụ. Unu ejegharịkwala n'ụkpụrụ niile ha. Ikpe m niile ka unu ga-eme, ọ bụkwa ụkpụrụ m niile ka unu ga-edebe ijegharị n'ime ha. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile nke mmadụ ga-eme dị ndụ n'ime ha. Mụ onwe m bụ Jehova. Nwoke ọbụla bịarula nso onye arụ ya ọbụla, ikpughe ọtọ ya. Mụ onwe m bụ Jehova. Ekpughela ọtọ nna gị bụ ọtọ nne gị. Nne gị ka ọ bụ, ekpughela ọtọ ya. Ekpughela ọtọ nwunye nna gị, ọtọ nna gị ka ọ bụ. Ọtọ nwanne gị nwaanyị bụ nwaanyị nke nna gị, ma ọ bụ nwa nke nne gị, nke a mụrụ n'ụlọ ma ọ bụ nke a mụrụ n'ezi, ekpughela ọtọ ya. Ọtọ nwaanyị nke nwa gị nwoke ma ọ bụ ọtọ nwaanyị nke nwa gị nwaanyị, ekpughela ọtọ ya, n'ihi na ọtọ gị ka ọtọ ha bụ. Ọtọ nwaanyị nke nwunye nna gị, nke nna gị mụrụ nwanne gị nwaanyị ka ọ bụ, ekpughela ọtọ ya. Ekpughela ọtọ nwanne nwaanyị nke nna gị, onye ahụ nna gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwanne nwaanyị nke nna gị, n'ihi na onye ahụ nne gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwanne nwoke nke nna gị abịarule nwunye ya nso, nwunye nwanne nna gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwunye nwa gị, nwunye nwa gị ka ọ bụ. Ekpughela ọtọ ya. Ekpughela ọtọ nwunye nwanne gị, ọtọ nwanne gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwaanyị na nwa ya nwaanyị. Ekurula nwa nwaanyị nke nwa ya nwoke ma ọ bụ nwa nwaanyị nke nwa ya nwaanyị. Ikpughe ọtọ ya, ndị ahụ ka ha bụ. Nzube ọjọọ ka ọ bụ. Ekurula nwaanyị tinyere nwanne ya nwaanyị, ịkpagbu ya. Ikpughe ọtọ ya tinyere ya na ndụ ya. Abịarula nso nwaanyị ikpughe ọtọ ya n'ịdịna nsọ nke o ruru ya. Gị na nwunye mmadụ ibe gị edinala ka ịra ahụ n'ahụ ya, iwere ya merụọ onwe gị. Enyekwala onye ọbụla n'ime mkpụrụ gị ime ka ha gabiga ruo Molek. Emekwala ka aha Chineke gị ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova. Gị na nwoke edinala dịka nwoke na nwaanyị na-edina, ihe arụ ka ọ bụ. Gị na anụmanụ ọbụla edinakwala ka ịra ahụ n'ahụ ya, iwere ya merụọ onwe gị. Nwaanyị agaghị eguzokwa n'ihu anụmanụ
iso ya dina ngwakọta ọjọọ ka ọ bụ. Unu ewerela ihe ndị a niile merụọ onwe unu, n'ihi na ewere ihe ndị a niile mee ka mgba niile rụọ arụ, bụ ndị mụ onwe m na-achụpụ n'ihu unu. Ala ahụ rụkwara arụ, m na-ewerekwa ajọ omume ya leta ya. Ala ahụ na-agbapụtakwa ndị bi n'ime ya. Unu onwe unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile, gharakwa ime ihe ọbụla n'ime ihe arụ ndị a niile, ma ọ bụ onye a mụrụ n'ala, ma ọ bụ ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu. N'ihi na ihe arụ ndị a niile ka ndị ikom nke ala ahụ meworo, ndị nọ n'ihu unu. Ala ahụ rụkwara arụ, ka ala ahụ wee ghara ịgbapụta unu mgbe unu na-emere ya, dịka ọ gbapụtara mba ahụ nke dị n'ihu unu. N'ihi na onye ọbụla nke na-eme ihe ọbụla n'ime ihe arụ ndị a niile, a ga-ebipụ mkpụrụ obi niile na-eme ha n'etiti ndị ha. Unu ga-edebekwa ihe ndebe m, ka unu wee ghara ime ihe ọbụla n'ime ụkpụrụ ihe arụ ndị a nke a na-emerị n'ihu unu, ka unu wee gharakwa iwere ha merụọ onwe unu. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Akwụkwọ Levitikọs isi nke 19. Jehova wee gwa Mosis okwu sị, gwa nzukọ niile nke ụmụ Izrel okwu sị ha, nsọ ka unu ga-adị, n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova Chineke unu dị. Unu ga-atụkwa egwu onye ọbụla otu egwu nne ya na nna ya. Unu ga-edebekwa ụbọchị izu ike m niile. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu echela ihe efu ọbụla ihu. Unu emekwalara onwe unu chi ọbụla nwụrụ anwụ. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Ma mgbe unu ga-achụrụ Jehova àjà nke àjà udo, unu ga-achụ ya ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. N'ụbọchị unu chụrụ ya ka a ga-eri ya na echi ya, ma nke fọdụrụ ụbọchị nke atọ, n'ọkụ ka a ga-esure ya. Ma ọ bụrụ na erie ya ma ọlị n'ụbọchị nke atọ, ihe arụ ka ọ bụ, ọ gaghị abụ ihe na-atọ ụtọ. Ma onye na-eri ya ga-ebu ajọ omume ya, n'ihi na ihe nsọ nke Jehova ka o meworo ka ọ ghara ịdị nsọ. A ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'etiti ụmụnna ya. Ma mgbe unu na-ewe ihe ubi nke ala unu, ewesịla ihe dị n'akụkụ ubi gị. Achịkọtakwala ihe nchịkọta nke owuwe ihe ubi gị fọdụrụ. Atụtụkọtakwala mkpụrụ ubi vaịn gị fọdụrụ. Achịkọtakwala mkpụrụ dara ada n'ubi vaịn gị. Ogbenye na ọbịa ka ị ga-ahapụrụ ha. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ezula ohi, unu aghọkwala aghụghọ, unu ekwukwala okwu ụgha otu n'ebe ibe ya nọ. Unu ewekwala aha m ṅụọ iyi n'okwu ụgha, wee mee ka aha Chineke gị ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova. Emegbukwala mmadụ ibe gị, anapụkwala ya ihe n'ike. Ụgwọ ọrụ nke onye gụrụ ọrụ agaghị adịgide n'aka gị ogologo abalị niile ruo ụtụtụ. Akọchala onye ntị echiri. Etinyekwala ihe ịsụ ngọngọ n'ihu onye isi, ma tụọ egwu Chineke gị. Mụ onwe m bụ Jehova. Unu emela ajọ omume na ikpe. Ahụla onye na-enweghị ike ikpe mara ihu ọma. Asọpụrụkwala ihu nke onye ukwu. N'ezi omume ka ị ga-ekpe mmadụ ibe gị ikpe. Ejegharịla n'etiti ụmụnna gị dịka onye na-agba àmà ọjọọ. Eguzokwala imegide ọbara mmadụ ibe gị. Mụ onwe m bụ Jehova. Akpala nwanne gị asị n'obi gị. Ị gaghị ịbara mmadụ ibe gị mba, ghara ịbụ mmehie banyere ya. Abọla ọbụ, edebekwala iwe megide ụmụ ndị gị, ma hụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Mụ onwe m bụ Jehova. Unu ga-edebe ụkpụrụ m niile. Emela ka anụ ụlọ gị dị iche iche na-agba onwe ha. Aghala ụzọ mkpụrụ abụọ n'ubi gị. Uwe nke ji ụzọ ihe abụọ kpakọta agaghị aba n'ahụ gị. Ma mgbe nwoke soro nwaanyị dina, ka ọ raa ahụ n'ahụ ya. Ma nwaanyị ahụ bụ nwaanyị na-eje ozi nke nwoke kwere ịlụ, nke a na-agbapụtaghị ma ọlị, nke a na-emeghịkwa ka o nwere onwe ya. Nchọpụta okwu ahụ agaghị eme ka ha nwụọ, n'ihi na emeghị ka nwaanyị ahụ nwere onwe ya. Ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya ruo n'ụzọ ụlọ ikwu nzute, bụ ebulu ịbụ àjà ikpe ọmụma. Onye nchụaja ga-ewerekwa ebule àjà ikpe ọmụma ahụ kpuchiri ya mmehie ya n'ihu Jehova banyere mmehie ya nke o mehieworo. A ga-agbagharakwa ya mmehie ya nke o mehieworo. Ma mgbe unu ga-aba n'ala ahụ, mgbe unu ga-akụworo osisi niile ọbụla ịbụ ihe oriri, unu ga-agụkwa mkpụrụ ya na-ebighị ugwu ya. Afọ 3 ka ọ ga-abụrụ unu ihe a na-ebighị ugwu, agaghị eri ya.
ma n'afọ nke anọ mkpụrụ ya niile ga-adị nsọ, otuto a na-eto Jehova. Ma n'afọ nke ise unu ga-eri mkpụrụ ya, ka ọ mekwasịrị unu ihe omume ya niile. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu erila ihe ọbụla ya na ọbara ya, unu agbala afa, unu ejikwala igwe ojii tụọ isi ọma maọbụ isi ọjọọ, unu akọpụla ụsọ isi unu gburugburu, ebibikwala ụsọ afọ ọnụ gị. Unu egbula egbugbu na anụ ahụ unu n'ihi mkpụrụ obi mmadụ, unu etinyekwala ihe odide egbugbu ọkụ n'ahụ unu. Mụ onwe m bụ Jehova. Emela ka nwa gị nwaanyị ghara ịdị nsọ, ime ka ọ ghọọ nwaanyị na-akwa iko, ka ala gị wee ghara ịkwa iko, ka ala gị wee gharakwa ijupụta na nzube ọjọọ. Unu ga-edebe ụbọchị izu ike m niile, tụọkwa egwu ebe nsọ m. Mụ onwe m bụ Jehova. Unu echela ndị na-ajụ mmụọ ihe ihu, unu echekwala ndị dibịa afa ihu, unu achọpụtala ha iwere ha merụọ onwe unu. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Ị ga-ebili ọtọ n'ihu onye isi awọ, sọpụrụkwa ihu okenye, tụkwa egwu Chineke gị. Mụ onwe m bụ Jehova. Mgbe ọbịa ga-anọnyere gị dịka ọbịa n'ala unu, unu emela ya ihe ike. Dịka onye a mụrụ n'ala site n'ahụ unu ka ọbịa ga-adịrị unu, bụ onye nọ dịka ọbịa n'etiti unu. Ị ga-ahụkwa ya n'anya dịka onwe gị, n'ihi na ndị ọbịa ka unu biri n'ala Ijipt. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu emela ajọ omume n'ikpe, maọbụ n'ịtụ ihe, maọbụ n'isi ihe, maọbụ n'ịtụ ihe dị mmiri, ihe osisi ziri ezi na nkume isi ihe ziri ezi na efa ziri ezi na hin ziri ezi ka unu ga-enwe. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt pụta. Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile, meekwa ha. Mụ onwe m bụ Jehova. Akwụkwọ Levitikọs isi nke 20. Jehova wee gwa Mosis okwu sị, ị ga-asịkwa ụmụ Izrel, nwoke ọbụla n'etiti ụmụ Izrel maọbụ n'etiti ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'Izrel nke na-enye Molek otu nwa n'ime mkpụrụ ya, aghaghị ime ka ọ nwụọ. Ndị ala unu ga-ewere nkume tụgbuo ya. Mụ onwe m ga-echekwa ihu m megide nwoke ahụ, bipụ ya n'etiti ndị ya, n'ihi na ụfọdụ n'ime mkpụrụ ya ka ọ nyeworo Molek, ka o wee merụọ ebe nsọ m na ime ka aha nsọ m ghara ịdị nsọ. Ma ọ bụrụ na ndị ala unu ezopụ anya ha n'ahụ nwoke ahụ ma ọlị, mgbe ọ na-enye Molek ụfọdụ n'ime mkpụrụ ya, ha wee ghara ime ka ọ nwụọ, mụ onwe m ga-edokwa ihu m megide nwoke ahụ, megidekwa agbụrụ ya. Mụ onwe m ga-ebipụkwa ya ndị niile na-eso ya kwa iko, bụ iso Molek kwa iko n'etiti ndị ha. Mmadụ ahụ kwa nke na-eche ndị na-ajụ mmụọ ihe ihu, nke na-echekwa ndị dibịa afa ihu, sookwa ha kwa iko. M ga-edokwa ihu megide mmadụ ahụ, bipụ ya n'etiti ndị ya. Unu ga-edokwa onwe unu nsọ wee dị nsọ, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ga-edebe ụkpụrụ m niile mee ha. Mụ onwe m bụ Jehova na-edu unu nsọ. N'ihi na onye ọbụla nke na-akọcha nna ya maọbụ nne ya aghaghị ime ka ọ nwụọ. Nna ya maọbụ nne ya ka ọ kọchawuru, ọbara ya ga-adịkwasị ya. Nwoke nke ya na nwunye nwoke ọzọ na-akwa iko, bụ onye ya na nwunye mmadụ ibe ya na-akwa iko, aghaghị ime ka ha nwụọ, bụ nwoke ahụ na-akwa iko na nwaanyị ahụ na-akwa iko. Nwoke ọbụla nke na nwunye nna ya na-edina, ọtọ nna ya ka ọ kpugheworo, aghaghị ime ka ha abụọ nwụọ, ọbara ya ga-adịkwasị ya. Nwoke ọbụla nke ya na nwunye ya na-edina, nwoke ọbụla nke ya na nwunye nwa ya na-edina, aghaghị ime ka ha abụọ nwụọ. Ngwakọta ọjọọ ka ha meworo, ọbara ha ga-adịkwasị ha. Nwoke ọbụla nke ya na nwoke na-edina, dịka nwoke na nwaanyị na-edina, ihe arụ ka ha abụọ meworo, aghaghị ime ka ha nwụọ, ọbara ha ga-adịkwasị ha. Nwoke ọbụla nke na-ekuru nwaanyị na nne ya, nzube ọjọọ ka ọ bụ, n'ọkụ ka a ga-esure ha, ya na ha, ka nzube ọjọọ wee ghara ịdị n'etiti unu. Nwoke ọbụla nke ya na anụmanụ na-edina, ka ọ raa ahụ n'ahụ ya, aghaghị ime ka ọ nwụọ. Unu ga-egbukwa anụmanụ ahụ. Nwaanyị ọbụla nke na-abịaru nso anụmanụ ọbụla iso ya dina, ị ga-egbu nwaanyị ahụ na anụmanụ ahụ, aghaghị ime ka ha nwụọ, ọbara ha ga-adịkwasị ha. Nwoke ọbụla nke na-ekuru nwanne ya nwaanyị, bụ nwa nwaanyị nna ya maọbụ nwa nwaanyị nne ya, wee hụ ọtọ ya, nwaanyị ahụ wee hụ ọtọ ya, ihe ihere ka ọ bụ. A ga-ebipụkwa ha n'anya ụmụ ndị ha. Ọtọ nwanne ya nwaanyị ka ọ kpugheworo, ọ ga-ebu ajọ omume ya. Nwoke ọbụla nke ya na nwaanyị nke na-asọ
ụba na-edina nke ga-ekpughekwa ọtọ ya, isi ọbara nwaanyị ahụ ka ọ gbabaworo ọtọ. Nwaanyị ahụ ekpughewokwa isi ọbara nke ya onwe ya, ga-ebipụkwa ha abụọ n'etiti ndị ya. Ekpughela ọtọ nwanne nwaanyị nke nne gị maọbụ ọtọ nke nwanne nwaanyị nke nna gị, n'ihi na onye ahụ ya ka ọ gbabaworo ọtọ, ha ga-ebu ajọ omume ha. Nwoke ọbụla nke ya na nwunye nwanne nke nne ya na-edina, ọtọ nwanne nwoke nke nna ya ka o kpugheworo, mmehie ha ka ha ga-ebu, ha ga-agba aka nwa nwụọ. Nwoke ọbụla nke na-ekuru nwunye nwanne ya ihe ịsọ nsọ ka ọ bụ, ọtọ nwanne ya nwoke ka o kpugheworo, ha ga-agba aka nwa. Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile mee ha, ka o wee ghara ibopụta unu bụ ala ahụ nke mụ onwe m na-eme ka unu baa n'ebe ahụ ibi n'ime ya. Unu ejegharịkwala n'ụkpụrụ niile nke mba ahụ nke mụ onwe m na-achụpụ n'ihu unu, n'ihi na ihe ndị a niile ka ha mere ike ha wee gwụsịa m. Ma asị m unu onwe unu ga-enweta ala ha, mụ onwe m ga-enyekwara unu aka inweta ya, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke kpaworo oke n'etiti unu na ndị niile ọzọ. Unu ga-akpakwa oke n'etiti anụmanụ dị ọcha na nke rụrụ arụ, na n'etiti anụ ufe rụrụ arụ na nke dị ọcha. Unu enwekwala anụmanụ mee onwe unu ihe arụ, ewekwala anụ ufe, ewekwala ihe ọbụla na-akpụ akpụ n'ala, nke m kpaworo oke n'etiti unu na ya, ime ka ọ rụọ arụ. Unu ga-abụkwara m ndị nsọ, n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova dị. Akpawokwa m oke n'etiti unu na ndị niile ọzọ, ka unu wee bụrụ nke m. Ma nwoke maọbụ nwaanyị, mgbe mmụọ a na-ajụ ihe dị n'ime ya, maọbụ nke bụ dibịa afa, aghaghị ime ka ha nwụọ. Nkume ka ha ga-ewere tụgbuo ha, ọbara ha ga-adịkwasị ha. Akwụkwọ Levitikọs isi nke 21. Jehova wee sị Mosis, gwa ndị nchụaja bụ ụmụ ndị ikom Erọn okwu sị ha, onye nchụaja agaghị emerụ onwe ya n'ihi mmadụ nwụrụ anwụ n'etiti ụmụnna ya, ma ọ bụghị naanị n'ihi onye ahụ ya nke dị ya nso, n'ihi nne ya na n'ihi nna ya, na n'ihi nwa ya nwoke na n'ihi nwa ya nwaanyị, na n'ihi nwanne ya nwoke na n'ihi nwanne ya nwaanyị, bụ nwa agbọghọ na-amaghị nwoke nke dị ya nso, nke ọ dịghị mgbe nwoke lụrụ ya na nwunye. N'ihi ya ka ọ ga-emerụ onwe ya. Ọ gaghị emerụ onwe ya ime onwe ya ka ọ ghara ịdị nsọ. Ebe ọ bụ onye nwe mmadụ n'etiti ụmụnna ya, ha agaghị eme onwe ha isi nkwọcha n'isi ha, ha agaghị akọpụkwa ụsụ afọ ọnụ ha, ha agaghị egbukwa egbugbu na anụ ahụ ha. Ndị nsọ ka ha ga-abụrụ Chineke ha, ha agaghị emekwa ka aha Chineke ha ghara ịdị nsọ, n'ihi na àjà ọkụ Jehova bụ nri Chineke ha, ka ha onwe ha na-eweta nso. Ha ga-adịkwa nsọ. Ha agaghị alụrụ nwaanyị na-akwa iko na nwunye, maọbụ nwaanyị nke emeworo ka ọ ghara ịdị nsọ. Ha agaghị alụkwa nwaanyị achụpụrụ achụpụ n'ahụ di ya, n'ihi na nsọ ka ọ dị n'ebe Chineke ya nọ. Ị ga-edokwa ya nsọ, n'ihi na nri Chineke gị ka ya onwe ya na-eweta nso. Nsọ ka ọ ga-adị n'ebe ị nọ, n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova dị, nke na-edo gị nsọ. Nwa nwaanyị nke onye nchụaja ọbụla kwa, mgbe ọ ga-eme onwe ya ka ọ ghara ịdị nsọ site n'ịkwa iko, nna ya ka nwaanyị ahụ na-eme ka ọ ghara ịdị nsọ, n'ọkụ ka a ga-esure ya. Ma onye nchụaja n'etiti ụmụnna ya, onye a kwụsịworo mmanụ nke otite mmanụ n'isi ya, onye emejuwokwara aka ya iyiri uwe ahụ, ọ gaghị atọpụ agịrị isi ya, ọ gaghị adọwakwa uwe ya, ọ gaghị abakwuru mmadụ nwụrụ anwụ, ọ gaghị emerụkwa onwe ya n'ihi nna ya maọbụ n'ihi nne ya, ọ gaghị esikwa n'ebe nsọ mpụ, ọ gaghị emekwa ka ebe nsọ Chineke ya ghara ịdị nsọ, n'ihi na nkewapụ nke mmanụ nke otite mmanụ nke Chineke ya dịkwasị ya. Mụ onwe m bụ Jehova. Ya onwe ya ga-alụrụ nwunye mgbe ọ dị na nwa agbọghọ na-amaghị nwoke, nwaanyị di ya nwụrụ, maọbụ nke a chụpụrụ achụpụ, maọbụ nke e mere ka ọ ghara ịdị nsọ, bụ nwaanyị na-akwa iko. Ndị a ka ọ na-agaghị alụrụ na nwunye. Ma nwa agbọghọ na-amaghị nwoke nke sitere n'ụmụnna ya ka ọ ga-alụrụ na nwunye. Ọ gaghị emekwa ka mkpụrụ ya ghara ịdị nsọ n'etiti ụmụnna ya, n'ihi na mụ onwe m bụ Jehova na-edo ya nsọ. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn okwu sị, nwoke ọbụla nke mkpụrụ gị ruo ọgbọ ha niile nke ọrụ dị n'ahụ ya, ya bịarula nso iweta nri Chineke ya nso, n'ihi na nwoke ọbụla nke ọrụ dị n'ahụ ya ọ gaghị abịaru nso. Nwoke ọbụla nke bụ onye ìsì, maọbụ onye ngwụrọ, maọbụ nke nwere imi mpịa,
maọbụ nke nwere n'ahụ ya ihe ibe ya na-enweghị, maọbụ nwoke nke ụkwụ ya kpajiri akpaji maọbụ aka kpajiri akpaji dị n'ahụ ya, maọbụ onye mkpụmkpụ azụ, maọbụ onye ụkpọ, maọbụ nke nwere ntụpọ n'anya ya, maọbụ nke agba na-ata, maọbụ nke nwere ire ebube, maọbụ nke mkpụrụ amụ ya chịpịrị echipịa. Ọ dịghị nwoke ọbụla nke mkpụrụ Erọn onye nchụaja nke ọrụ dị n'ahụ ya ga-abịaru nso iweta aja ọkụ Jehova nso. Ọrụ dị n'ahụ ya, ọ gaghị abịaru nso iweta nri Chineke ya nso. Nri Chineke nke sitere n'ihe nsọ kachasị ihe nsọ niile na ihe nsọ niile ka ọ ga-eri, naanị na ọ gaghị aba ruo akwa mgbochi m. Ọ gaghị abịarukwa nso ebe ịchụ aja m, n'ihi na ọlụ dị n'ahụ ya, ka o wee ghara ime ka ebe nsọ m niile ghara ịdị nsọ, n'ihi na mụ onwe m bụ Jehova na-edo ha nsọ. Mosis wee gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom, gwakwa ụmụ Izrel niile okwu. Akwụkwọ Levitikọs isi nke 22. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn na ụmụ ya ndị ikom okwu ka ha kewapụ onwe ha n'ihe nsọ niile nke ụmụ Izrel, nke ndị ahụ na-edoro m nsọ, ka ha gharakwa ime ka aha nsọ m ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova. Si ha, nwoke ọbụla nke mkpụrụ unu niile ruo ọgbọ unu niile nke na-abịaru nso ihe nsọ niile nke ụmụ Izrel na-edoro Jehova nsọ, ma o ruru ya dị n'ahụ ya, a ga-ebipụ mmadụ ahụ n'ihu m. Mụ onwe m bụ Jehova. Nwoke ọbụla nke mkpụrụ Erọn nke bụ onye ekpenta maọbụ nke nwere oruru, ọ gaghị eri ihe ọbụla n'ime ihe nsọ niile ruo mgbe ọ dị ọcha. Ọzọ, onye na-emetụ ihe ọbụla rụrụ arụ nke mmadụ nwụrụ anwụ ahụ, maọbụ nwoke nke ure ya na-esi n'ahụ ya pụta, maọbụ nwoke nke na-emetụ ihe ọbụla na-enupụta ahụ nke rụrụ arụ n'ebe ọ nọ, maọbụ nke na-emetụ nwoke nke rụrụ arụ n'ebe ọ na-ahụ, ọbụla o ruru ya ọbụla, mmadụ nke na-emetụ ya ahụ ga-arụ arụ ruo anyasị. Ọ gaghị erikwa ihe ọbụla n'ime ihe nsọ niile ma ọ bụrụ na ọ saghị anụ ahụ ya na mmiri. Ma mgbe anyanwụ daworo, ọ ga-adị ọcha. Emesịa, ọ ga-eri ihe ụfọdụ n'ime ihe nsọ niile, n'ihi na nri ya ka ọ bụ. Ihe nwụrụ onwe ya maọbụ ihe anụ ọhịa dọgburu, ọ gaghị eri ya iwere ya merụọ onwe ya. Mụ onwe m bụ Jehova. Ha ga-edebekwa ihe ndebe m ka ha wee ghara ịbụ mmehie banyere ya, nwụọ n'ime ya mgbe ha na-eme ya ka ọ ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova na-edo ha nsọ. Ọ dịghị onye ala ọzọ ọbụla ga-eri ihe nsọ ahụ. Onye nọdụ n'ụlọ onye nchụaja maọbụ onye e goro ọrụ agaghị eri ihe nsọ ahụ. Ma mgbe onye nchụaja ga-agbata mmadụ bụ onye o ji ego ya gbata, onye ahụ ga-eri ụfọdụ n'ime ya, ya na onye a mụrụ n'ụlọ ya, ndị ahụ ga-eri ụfọdụ n'ime nri ya. Ma nwa nwaanyị onye nchụaja, mgbe onye ala ọzọ nwere ya na nwunye, nwaanyị ahụ agaghị eri ihe ọbụla n'ime aja mbuli nke ihe nsọ niile. Ma nwa nwaanyị onye nchụaja, mgbe ọ bụ nwaanyị di ya nwụrụ, maọbụ nwaanyị achụpụrụ achụpụ ma o nweghị mkpụrụ, o wee laghachi n'ụlọ nna ya dịka mgbe ọ dị na nwata, ihe n'ime nri nna ya ka ọ ga-eri. Ma ọ dịghị onye ala ọzọ ọbụla ga-eri ihe ọbụla n'ime ya. Ma mgbe onye ọbụla ga-eri ihe nsọ na-amaghị ama, ọ ga-atụkwasịkwa otu ụzọ n'ụzọ ise ya n'elu ya nye onye nchụaja ihe nsọ ahụ. Ha agaghị emekwa ka ihe nsọ nke ụmụ Izrel ghara ịdị nsọ, bụ nke ha na-ebuliri Jehova. Ha wee ghara ime ka ha na-ebu ajọ omume nke ikpe ọmụma mgbe ha na-eri ihe nsọ ha, n'ihi na mụ onwe m bụ Jehova na-edo ha nsọ. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom, gwakwa ụmụ Izrel niile okwu sị ha, nwoke ọbụla nke sitere n'ụlọ Izrel maọbụ na ndị ọbịa n'Izrel nke na-eweta nso onyinye ya iji bịaruo nso, bụ nke dịrị nkwa ha niile, maọbụ nke dịrị onyinye afọ ofufo ha niile, nke ha na-eweta nso Jehova ka ọ bụrụ aja nsure ọkụ. Unu ga-eweta nso oke nke zuru oke n'etiti igwe ehi maọbụ n'etiti atụrụ maọbụ n'etiti ewu, ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. Ihe ọbụla nke ọrụ dị n'ahụ ya, unu ewetala ya nso, n'ihi na ọ gaghị abụ ihe na-atọ ụtọ n'ọnọdụ unu. Ọzọ, mgbe onye ọbụla na-eweta nso Jehova ihe aja nke aja udo imezu nkwa, maọbụ inye onyinye afọ ofufo n'etiti igwe ehi maọbụ n'etiti igwe ewu na atụrụ, ihe zuru oke ka ọ ga-abụ ịbụ ihe na-atọ ụtọ. Ọla ọbụla agaghị adị n'ahụ ya.
ihe kpuru ìsì maọbụ ihe kpajiri akpaji maọbụ ihe merụrụ emerụ maọbụ ihe merụrụ ahụ maọbụ ihe nwere ọnya maọbụ ihe agbanata maọbụ ihe nwere ire ebube, unu ewetala ndị a nso Jehova. Unu esitekwala na ha chọrọ Jehova aja ọkụ n'elu ebe ịchụ aja ya. Oke ehi maọbụ nwa atụrụ nke nwere n'ahụ ya ihe ibe ya na-enweghị maọbụ nke kpọrọ ụkpọ, onye afọ ọfụfọ ka ị ga-eme ya, ma ọ gaghị abụ ihe na-atọ ụtọ banyere nkwa. Ihe nke mkpụrụ amụ ya chịpịrị achịpịa maọbụ nke pịrị apịa maọbụ nke adọwapụrụ adọwapụ maọbụ nke bipụrụ ebipụ, unu ewetala ya nso Jehova. Unu emekwala otu a n'ala unu. Unu esitekwala n'aka onye ala ọzọ weta nso nri Chineke unu site n'ihe ndị a niile, n'ihi na mbibi ha dị n'ime ha, ọlụ dị n'arụ ha. Ha agaghị abụ ihe na-atọ ụtọ n'ọnọdụ unu. Jehova wee gwa Mosis okwu sị, oke ehi maọbụ atụrụ maọbụ ewu maọbụ mgbe a mụrụ ya, ọ ga-adịkwa n'okpuru nne ya ụbọchị 7, ma site n'ụbọchị nke 8 wee gaba, ọ ga-abụ ihe na-atọ ụtọ ịbụ onyinye iji bịaruo nso nke aja ọkụ a na-achụrụ Jehova. Ehi maọbụ atụrụ na-egbula ya na nwa ya n'otu ụbọchị, ma mgbe unu ga-achụrụ Jehova aja ekele, unu ga-achụ ya ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. N'otu ụbọchị ka unu ga-eri ya. Unu emela ka ihe ụfọdụ n'ime ya ruo ụtụtụ. Mụ onwe m bụ Jehova. Unu ga-edebekwa ihe niile m nyere n'iwu, unu ga-emekwa ha. Mụ onwe m bụ Jehova. Unu emekwala ka aha m nsọ m ghara ịdị nsọ, ma a ga-edo m nsọ n'etiti ụmụ Izrel. Mụ onwe m bụ Jehova na-edo unu nsọ, nke na-eme ka unu si n'ala Ijipt pụta, ka m wee bụrụ unu Chineke. Mụ onwe m bụ Jehova. Akwa Levitikọs isi nke 23. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe niile akara aka nke Jehova nke unu ga-akpọsa ha ka ha bụrụ mkpọkọta nsọ. Ndị a bụ mgbe m akara aka. Ụbọchị 6 ka a ga-eje ozi, ma n'ụbọchị nke 7, ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ga-adị, bụ mkpọkọta nsọ. Ọ dịghị ozi ọbụla unu ga-eje. Ụbọchị izu ike nke Jehova nwere ka ọ bụ n'ebe obibi unu niile. Ndị a bụ mgbe akara aka nke Jehova, bụ mkpọkọta nsọ nke unu ga-akpọsa na mgbe ha akara aka. N'ọnwa mbụ n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, n'etiti ehihie na anyasị, ka ngabiga nke dịrị Jehova ga-adị. N'ụbọchị nke 15 nke ọnwa ahụ ka emume achịcha ekoghị eko ga-adịkwara Jehova. Ụbọchị 7 ka unu ga-eri achịcha ekoghị eko. N'ụbọchị mbụ unu ga-enwe mkpọkọta nsọ. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu gaje, ma unu ga-enweta nso aja ọka na-achụrụ Jehova ụbọchị 7. N'ụbọchị nke 7 mkpọkọta nsọ ga-adị. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel sị ha, mgbe unu bara n'ala nke mụ onwe m na-enye unu, mgbe unu ga-enwekwa ihe ubi ya, unu ga-ewetakwara onye nchụaja ukwu nke ihe mbụ nke ukwu nke ihe mbụ nke owuwe ihe ubi unu. Ọ ga-efekwa ukwu ahụ n'ihu Jehova, ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. N'echi nke ụbọchị izu ike ahụ ka onye nchụaja ga-efe ya. N'ụbọchị ahụ unu na-efe ukwu ahụ, unu ga-eme nwa ebuli nke zuru oke nke gbara 1 afọ ka ọ bụrụ aja nsure ọka na-esure Jehova. Onye ịnata ihe ọma ya ga-abụ ụzọ abụọ n'ụzọ 10 nke efa ụtụ ọka flawa gwara mmanụ, bụ aja ọka na-achụrụ Jehova ịbụ isi ụtọ. Aja ihe ọṅụṅụ ya ga-abụkwa mmanya vaịn 1 ụzọ n'ụzọ 4 nke hin. Unu erikwala achịcha maọbụ ọka aṅara aṅa maọbụ ọka rara oko ruo otu ụbọchị a, ruo mgbe unu wetara n'iji bịaruo nso nke Chineke unu. Ọ bụ ukpere ebighị ebi ruo ọgbọ unu niile n'ebe obibi unu niile. Unu ga-agụkwara onwe unu site n'echi nke ụbọchị izu ike ahụ, site n'ụbọchị unu butere ukwu nke aja ofufe. Ụbọchị izu ike 7 zuru oke ga-adị. Ruo echi nke ụbọchị izu ike nke 7 ka unu ga-agụ ọgụ ụbọchị 2 na 10. Unu ga-ewetakwa nso Jehova onyinye ịnata ihu ọma ọhụrụ. Unu ga-esite n'ebe obibi unu weta ogbe achịcha 2 nke aja ofufe nke ụzọ 2 n'ụzọ 10 nke efa. Otu ọka flọ ka ha ga-abụ ihe na-eko achịcha ka a ga-eji sie ha, iburu Jehova mkpụrụ mbụ. Unu ga-ewetakwa nso ụmụ atụrụ 7 ndị zuru oke nke gbara 1 afọ, na otu nwoke ehi na ebule 2 tinyere achịcha ahụ. Ha ga-abụ aja nsure ọka na-esure Jehova.
ha na onyinye ịnata ihe ọma ha na àjà ihe ọṅụṅụ ha bụ àjà ọkụ nke ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Unu ga-emekwa otu mkpi ka ọ bụrụ àjà mmehie, meekwa ụmụ ebule abụọ nke gbara otu afọ ka ha bụrụ ihe àjà nke àjà udo. Onye nchụaja ga-efekwa ha, tinyere achịcha nke mkpụrụ mbụ ka ha bụrụ àjà ofufe n'ihu Jehova, tinyere ụmụ atụrụ abụọ ahụ. Nsọ ka ha ga-adịrị Jehova n'ebe nchụaja nọ. Unu ga-akpọsakwa oku n'otu ụbọchị ahụ mkpọkọta nsọ ga-adịrị unu. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ụkpụrụ ebighị ebi ka ọ bụ n'ebe obibi unu niile ruo ọgbọ unu niile. Mgbe unu na-ewe ihe ubi nke ala unu, ewesịla ihe dị n'akụkụ ubi gị. Mgbe ị na-ewe ihe ubi gị, achịkọtakwala ihe nchịkọta nke owuwe ihe ubi gị fọdụrụ. Ogbenye na ọbịa ka ị ga-ahapụrụ ha. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, n'ọnwa nke asaa n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, idebe ụbọchị izu ike ga-adịrị unu, ncheta nke udo opi na-adasi ike, mkpọkọta nsọ. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Unu ga-eweta nso àjà ọkụ ịchụrụ Jehova. Jehova wee gwa Mosis okwu sị, otu ọ dị n'ụbọchị nke iri nke ọnwa nke asaa nke a, ka ụbọchị mkpuchi mmehie ga-adị, mkpọkọta nsọ ka ọ ga-abụrụ unu. Unu ga-ewetakwa mkpụrụ obi unu n'ala. Unu ga-ewetakwa nso àjà ọkụ ịchụrụ Jehova. Ọ dịghịkwa ozi ọbụla unu ga-eje n'otu ụbọchị ahụ, n'ihi na ụbọchị mkpuchi mmehie ka ọ bụ, ikpuchiri unu mmehie unu n'ihu Jehova bụ Chineke unu. N'ihi na mmadụ ọbụla nke ya na-eweda anyị n'ala n'otu ụbọchị ahụ, a ga-ebepụ ya n'etiti ụmụnna ya. Ma mmadụ ọbụla nke na-eje ozi ọbụla n'otu ụbọchị ahụ, m ga-eme ka mmadụ ahụ si n'etiti ndị ya laa n'iyi. Ọ dịghị ozi ọbụla unu ga-eje. Ọ bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile nke n'ebe obibi unu niile. Ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ka ọ ga-abụrụ unu. Unu ga-ewedakwa mkpụrụ obi unu n'ala. N'ụbọchị nke iteghete nke ọnwa n'anyasị, site n'anyasị ruo anyasị ka unu ga-edebe ụbọchị izu ike unu. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị, n'ụbọchị nke 15 nke ọnwa nke asaa nke a ka emume ụlọ nsọ ga-adịrị Jehova ụbọchị asaa. N'ụbọchị mbụ mkpọkọta nsọ ga-adị. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ụbọchị asaa unu ga-eweta nso àjà ọkụ ịchụrụ Jehova. N'ụbọchị nke asatọ mkpọkọta nsọ ga-adịrị unu. Unu ga-ewetakwa nso àjà ọkụ ịchụrụ Jehova. Ụbọchị mgbochi ka ọ bụ. Ọ dịghị ozi ọbụla nke ofufe unu ga-eje. Ndị a bụ mgbe akara aka nke Jehova nke unu ga-akpọsa ka ha bụrụ mkpọkọta nsọ, iweta nso àjà ọkụ a na-achụrụ Jehova bụ àjà nsure ọkụ na onyinye ịnata ihe ọma, àjà ihe ọṅụṅụ, ihe nke ụbọchị na ụbọchị ya, na-agụghị ụbọchị izu ike niile nke Jehova, na-agụghịkwa onyinye niile unu, na-agụghịkwa nkwa unu niile, na-agụghịkwa onyinye afọ ofufo unu niile nke unu na-enye Jehova. Otu ọ dị n'ụbọchị nke 15 nke ọnwa nke asaa ahụ, mgbe unu chịkọtasịrị ihe omume nke ala ahụ, unu ga-eme emume Jehova n'ụbọchị asaa. N'ụbọchị mbụ idebe ụbọchị izu ike ga-adị. N'ụbọchị nke asatọ idebe ụbọchị izu ike ga-adịkwa. Unu ga-achịrịkwa n'onwe unu n'ụbọchị mbụ mkpụrụ nke osisi ọma na igu nkwụ na alaka osisi gbara ọhịa na osisi wilo nke mmiri iyi. Unu ga-aṅụrịkwa ọṅụ n'ihu Jehova bụ Chineke unu ụbọchị asaa. Unu ga-emekwa ya dịka emume e mere Jehova n'ụbọchị asaa n'afọ. Ọ bụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. N'ọnwa nke asaa ka unu ga-eme ya. N'ụlọ ntụ ka unu ga-ebi n'ụbọchị asaa. Ndị niile a mụrụ n'ala Izrel ga-ebi n'ụlọ ntụ, ka ọgbọ unu niile wee mara na ọ bụ n'ụlọ ntụ ka m mere ụmụ Izrel ka ha biri, mgbe m mere ka ha si n'ala Ijipt pụta. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Mosis wee gwa ụmụ Izrel mgbe niile akara aka nke Jehova. Akwụkwọ Levitikọs isi nke 24. Jehova wee gwa Mosis okwu sị, nye ụmụ Izrel iwu ka ha wetara gị mmanụ oliv a na-agwa ya agwa nke asụrụ asụ, itinye n'ihe na-enye ìhè, iweli oriọna mgbe dum. N'ezi akwa mgbochi nke ihe ama n'ụlọ ikwu nzute ka Erọn ga-edo ya n'usoro site n'anyasị ruo ụtụtụ n'ihu Jehova mgbe dum. Ọ ga-abụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. N'elu ihe ịdọba oriọna nke ọlaedo na-agwa ya agwa ka ọ ga-edo oriọna niile n'usoro n'ihu Jehova mgbe dum. Ọzọ, ị ga-ewere otu ọka flọọ sie ya ka ọ bụrụ ogbe achịcha 12, ụzọ abụọ n'ụzọ 10 nke efa ga-adịrị otu ogbe achịcha. Ị ga-edokwa ha n'usoro abụọ, isii n'otu usoro n'elu tebụl nke ọlaedo a na-agwa ya agwa n'ihu Jehova. Ị ga-etinyekwa frankincense a na-agwa ya agwa n'elu usoro ọbụla, ka ọ wee ghọrọ achịcha ahụ ihe ncheta, bụ àjà ọka na-achụrụ Jehova.
kwa ụbọchị izu ike ka ọ ga-edo ya n'usoro n'ihu Jehova mgbe dum. O sitere n'ụmụ Izrel ọgbụgba ndụ ebighị ebi ka ọ bụ. Ọ ga-adịrị Erọn na ụmụ ya ndị ikom, ha ga-eri ya n'ebe dị nsọ, n'ihi na ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụrụ ya site n'àjà ọkụ niile nke Jehova. Ọ bụ ụkpụrụ ebighị ebi. Nwa nwoke nke nwaanyị Izrel, nwoke ahụ bụkwa nwa nke nwoke Ijipt, wee pụọ jee n'etiti ụmụ Izrel. Nwa nwoke nke nwaanyị Izrel ahụ na otu onye Izrel wee lụọ ọgụ n'ọmụma ụlọ ikwu. Nwa nwoke nke nwaanyị Izrel ahụ wee kpọrọ aha ahụ kọchakwa ya. Ha wee mee ka ọ bịakwute Mosis. Aha nne ya bụ Shelomit, nwa nwaanyị Dibri n'ebo Dan. Ha wee mee ka ọ nọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ ka e wee kọrọ ha ala okwu ahụ n'ọnụ Jehova. Jehova wee gwa Mosis okwu sị, mee onye ahụ na-akọcha akọcha ka ọ pụọ jee n'azụ ọmụ ụlọ ikwu. Ndị niile nke nụrụ olu ya ga-ebikwasị aka ha n'isi ya. Nzukọ niile ga-atụgbu ya na nkume. Ị ga-agwakwa ụmụ Izrel okwu sị, onye ọbụla mgbe ọ na-akọcha Chineke ya, ọ ga-ebu mmehie ya. Onye na-akpọlụkwa ha Jehova aghaghị ime ka ọ nwụọ. Nzukọ Izrel niile aghaghị ịtụgbu ya na nkume dịka a na-eme ọbịa. Otu a ka a ga-eme onye a mụrụ n'ala mgbe ọ na-akpọla aha Jehova, a ga-eme ka ọ nwụọ. Onye ọbụla mgbe ọ ga-etipụ ndụ mmadụ aghaghị ime ka ọ nwụọ. Onye na-etipụkwa ndụ anụ ụlọ ga-akwụghachi ya ndụ lara ndụ ọzọ. Onye ọbụla mgbe ọ ga-eme ka ọrụ dị n'ahụ mmadụ ibe ya dịka o meworo, otu a ka a ga-eme ya. Mkpaji lara mkpaji, anya lara anya, eze lara eze, dịka o meworo ka ọrụ dị n'ahụ mmadụ, otu a ka a ga-eme ka ọrụ dị n'ahụ ya. Onye na-etigbu anụ ụlọ ga-akwụghachi ya, ma onye na-etigbu mmadụ a ga-eme ka ọ nwụọ. Otu ikpe dịịrị unu, dịka a na-ekpe ọbịa, otu a ka a ga-ekpe onye a mụrụ n'ala, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Mosis wee gwa ụmụ Izrel okwu. Ha wee mee onye ahụ na-akọcha akọcha ka ọ pụọ jee n'azụ ọma ụlọ ikwu. Ha wee tụgbuo ya na nkume. Ụmụ Izrel wee mee dịka Jehova nyere Mosis iwu. Akwụkwọ Levitikọs isi nke 25. Jehova wee gwa Mosis okwu n'ugwu Sinai sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu ga-aba n'ala nke mụ onwe m na-enye unu, ala ahụ ga-edebekwara Jehova ụbọchị izu ike. Afọ 6 ka ị ga-agha mkpụrụ n'ubi gị. Afọ 6 ka ị ga-akwacha osisi ubi vaịn gị, chịkọtakwa ihe omume ya. Mana afọ nke 7 ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ga-adịrị ala ahụ, bụ ụbọchị izu ike a ga-edebere Jehova. Aghala mkpụrụ n'ubi gị, akwachakwala osisi ubi vaịn gị. Ewela ihe ubi gị nke na-epu n'onwe ya. Aghọrọkwala mkpụrụ nke osisi vaịn gị nke a na-akwachaghị akwacha. Afọ nke idebe ụbọchị izu ike ka ọ ga-abụrụ ala ahụ. Ụbọchị izu ike nke ala ahụ ga-abụkwuru n'ihe oriri. Ọ ga-abụrụ gị, bụrụkwa ohu gị nwoke, bụrụkwa ohu gị nwaanyị, bụrụkwa onye ị gụrụ ọrụ, bụrụkwa onye na-anọdụ n'ụlọ gị, bụ ndị nọnyere gị dịka ọbịa. Anụ ụlọ gị na anụ ọhịa nke dị n'ala gị ga-enwekwa ihe omume ya niile n'ihe oriri. Ị ga-agụkwuru onwe gị ụbọchị izu ike asaa bụ afọ asaa ugboro asaa. Ụbọchị nke ụbọchị izu ike asaa bụ afọ ga-abụkwara gị ọgụ afọ 29. Ị ga-emekwa ka opi ike nke na-adasi ụda ike gabiga ruo ebe niile n'ọnwa nke asaa, n'ụbọchị nke 10 nke ọnwa ahụ. N'ụbọchị mkpuchi mmehie ka unu ga-eme ka opi ike gabiga n'ala unu niile. Unu ga-edokwa afọ nke ọgụ a 20 ahụ nsọ. Kpọsakwa n'ala ahụ niile si na ndị niile bi n'ime ya nwere onwe ha. Jubili ka afọ ahụ ga-abụrụ unu. Unu ga-alaghachikwa onye ọbụla n'ihe onwe ya, laghachikwa onye ọbụla n'agbụrụ ya. Jubili ka afọ nke ọgụ 20 ahụ ga-abụrụ unu. Unu aghala mkpụrụ, unu ewekwala ihe ubi na-epu n'onwe ya n'ime ya. Unu aghọrọkwala mkpụrụ nke osisi vaịn niile a na-akwachaghị akwacha, n'ihi na jubili ka ọ bụ nsọ ka ọ ga-adịrị unu. Unu ga-esite n'ubi rie ihe omume ya. N'afọ jubili a ka unu ga-alaghachi onye ọbụla n'ihe onwe ya. Mgbe ị ga-erenye mmadụ ibe gị ihe oriri, ma ọ bụ ziri ihe n'aka mmadụ ibe gị, unu emeritala onwe unu ihe ike. Dịka ọnụọgụgụ afọ si dị site n'afọ jubili, otu a ka ị ga-azụrụ ihe n'aka mmadụ ibe gị. Dịka ọnụọgụgụ afọ ihe omume si dị, otu a ka ọ ga-erenye gị. Dịka ịba ụba nke afọ si dị ka ị ga-eme ka ọnụ ahịa ya baa ụba. Ọ bụkwa dịka mbilata afọ si dị ka ị ga-ebilata ọnụ ahịa ya, n'ihi na ọnụọgụgụ ihe omume ya ka ya onwe ya na-erenye gị. Unu emerịtakwala onwe unu ihe ike
ma ị ga-atụ egwu Chineke n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke gị. Unu ga-emekwa ụkpụrụ m niile, ikpe m niile ka unu ga-edebekwa, meekwa ha. Unu ga-ebikwa n'ala ahụ na ntụkwasị obi. Ala ahụ ga-amị mkpụrụ ya. Unu ga-eriju afọ biri n'ime ya na ntụkwasị obi. Ma mgbe unu ga-asị, gịnị ka anyị ga-eri n'afọ nke asaa? Lee, anyị agaghị agha mkpụrụ, anyị agaghị achịkọtakwa ihe omume anyị. M ga-enyekwa ngọzi m iwu ịdakwasị unu n'afọ nke isii. Ọ ga-emekwara afọ atọ ahụ ihe omume. Unu ga-aghakwa mkpụrụ n'afọ nke asatọ. Rie ụfọdụ n'ime ihe omume ahụ bụ ihe ochie ruo afọ nke iteghete. Ruo mgbe ihe omume ya ga-abata, unu ga-eri ihe ochie. Agaghị ere ala ahụ ruo mgbe ọ ga-adịru n'ihu, n'ihi na mụ onwe m nwe ala ahụ. N'ihi na ndị ọbịa na ndị nnọdụ ka unu bụ n'ala m, n'ala niile nke ihe onwe unu. Unu ga-enyekwa ihe mgbapụta banyere ala ahụ. Mgbe nwanne gị ga-ada ogbenye wee ree ụfọdụ n'ime ihe onwunwe ya, onye mgbapụta ya nke bụ onye ahụ ya ga-abịakwa gbapụta ihe nwanne ya reworo. Onye ọbụla mgbe ọ na-enweghị onye mgbapụta ma aka ya eruwo, o wee hụta ihe ga-ezu mgbapụta ya, ya agụkwa afọ niile nke orire ya, nyeghachi nwoke o renyere ya ihe fọdụrụ. Ọ ga-alaghachikwa n'ihe onwunwe ya. Ma mgbe aka ya achọta ihe ga-ezu iweghachi ya n'onwe ya, ihe o reworo ga-adịkwa n'aka onye zuworo ya ruo afọ jubili. Mana jubili ahụ ọ ga-apụ, ọ ga-alaghachikwa n'ihe onwunwe ya. Ọzọ, onye ọbụla mgbe ọ ga-ere ụlọ obibi n'obodo nwere mgbidi gburugburu, mgbapụta ya ga-adịkwa ruo mgbe afọ orire ya ga-eruzu otu mgbaafọ ka mgbapụta ya ga-adị. Ma ọ bụrụ na agbapụtaghị ya ruo mgbe o mezuru afọ zuru oke, ụlọ ahụ nke dị n'ime obodo nwere mgbidi gburugburu ga-eguzosikwara onye na-azụ ya ike ruo mgbe ọ ga-adịru ruo ọgbọ ya niile. Ọ gaghị apụ na jubili. Ma ụlọ niile nke obodo nta na-enweghị mgbidi gburugburu, tinyere ọhịa nke ala ahụ, ka a ga-agụ ya mgbapụta dịrị ha na jubili ka ha ga-apụkwa. Ma obodo niile nke ndị Livayị, ụlọ niile nke obodo niile nke ihe onwunwe ha, ike mgbapụta ebighị ebi ka ndị Livayị ga-enwe. Ma sị na onye ọbụla n'ime ndị Livayị agbapụta ihe, ụlọ nke ereworo n'obodo nke ihe onwunwe ya ga-apụkwa na jubili, n'ihi na ụlọ niile nke obodo niile nke ndị Livayị bụ ihe onwunwe ha n'etiti ụmụ Izrel. Ma agaghị ere ọhịa nke ebe ịta nri nke obodo ha, n'ihi na ihe onwunwe ebighị ebi ka ọ bụrụ ha. Ọzọ, mgbe nwanne gị ga-ada ogbenye, aka ya wee ghara ịdị ike n'ebe obibi gị, ị ga-enyekwara ya aka dịka ọbịa na onye nnọdụ ka ọ ga-abụ. Ọ ga-ebinyerekwa gị. Anarala ya ụma ma ọ bụ ọmụrụ nwa, ma tụọ egwu Chineke ka nwanne gị wee binyere gị. Enyela ya ego gị na ụma, enyekwala ya ihe oriri gị na ọmụrụ nwa. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt pụta, inye unu ala Kenan, ịbụrụ unu Chineke. Ọzọ, mgbe nwanne gị ga-ada ogbenye n'ebe obibi gị wee renye gị onwe ya, emela ka o fee ofufe nke ohu, dịka onye goro ọrụ, dịka onye nnọdụ ka ọ ga-anọ n'aka gị. Ruo afọ jubili ka ọ ga-efe ofufe n'aka gị. Ọ ga-esikwa n'aka gị pụọ, ya onwe ya na ụmụ ya tinyere ya. Ọ ga-alaghachikwurukwa agbụrụ ya, ihe onwunwe nke nna ya ha ka ọ ga-alaghachikwurukwa. N'ihi na ndị ohu m ka ha bụ, ndị m mere ka ha si n'ala Ijipt pụta. Agaghị ere ha dịka a na-ere ohu. Ewela mkpagbu zọda ya, ma tụọ egwu Chineke. Ma ohu gị ndị ikom na ohu gị ndị inyom ndị ị ga-enwe site n'aka mba niile nke dị unu gburugburu, site n'aka ha ka unu ga-agbata ohu ndị ikom na ohu ndị inyom. Ọzọkwa, ụfọdụ n'ime ụmụ ndị nọ dịka ọbịa n'ala unu, ụfọdụ n'ime ha ka unu ga-agbata, na ụfọdụ n'ime agbụrụ ha ndị nọ n'ala unu, ndị ha mụrụ n'ala unu. Ha ga-abụkwuru unu ihe onwunwe. Unu ga-eme ha ka ha bụrụ ihe nketa. Ụmụ unu ndị ga-anọchi unu ga-enwe inweta dịka onwunwe ruo mgbe ebighị ebi. Ụfọdụ n'ime ndị ahụ ka unu ga-eme ka ha bụrụ ohu unu. Ma unu ewela mkpagbu zọda ụmụnne unu bụ ụmụ Izrel na-azọrịta onwe ha n'otu n'otu. Ọzọ, mgbe aka ọbịa maọbụ onye nnọdụ n'ala unu ga-eru inwe akụ, ma nwanne gị adawa ogbenye n'akụkụ ya, were onwe ya renye ọbịa maọbụ onye nnọdụ n'ala gị, maọbụ were onwe ya renye onye banyere mgbọrọgwụ na agbụrụ ọbịa. Mgbe e resịrị ya, mgbapụta dịrị ya.
otu onye nke sitere n'ụmụnne ya ga-agbapụta ya, maọbụ nwanne nna ya maọbụ nwanne nne ya ga-agbapụta ya, maọbụ onye ahụ ya site n'agbụrụ ya ga-agbapụta ya, ma ọ bụrụ na aka ya erughị nwa ka ọ ga-agbapụta onwe ya. Ya na onye gbaworo ya ga-agụkwa site n'afọ o nwere onwe ya renye ya ruo afọ jubili. Ego orire ya ga-adịkwa ka ọnụọgụgụ afọ, dịka ụbọchị niile nke onye gụrụ ọrụ ka ọ ga-anọ n'aka ya. Ọ bụrụ na ọtụtụ afọ fọdụrụ, dịka ha si dị ka oge site n'ego orire ya nyeghachi ihe mgbapụta ya. Ma ọ bụrụ na ole na ole fọdụrụ n'afọ ruo afọ jubili, ọ ga-agụkwara ya dịka afọ ya niile si dị ka ọ ga-enyeghachi ihe mgbapụta ya. Dịka onye gụrụ ọrụ kwa afọ ka ọ ga-anọ n'aka ya, ọ gaghị ewere mkpagbu zọda ya n'anya gị. Ma ọ bụrụ na agbapụtaghị ya n'afọ ndị, ọ ga-abụkwa n'afọ jubili ya onwe ya na ụmụ ya tinyere ya. N'ihi na mụ ka ụmụ Izrel bụrụ ndị ohu m ka ha bụ, ndị m mere ka ha si n'ala Ijipt pụta. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Akwa Levitikọs isi nke 26. Unu emerela onwe unu ihe efu ọbụla, unu eguzorokwala onwe unu arụsị apịrị apị ma ọ bụ ogidi, unu etinyekwala nkume e mere ka o yi ihe n'ala unu, ịkpọ isi ala nye ya. N'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ga-edebe ụbọchị izu ike m niile tụkwa egwu n'ebe nsọ m. Mụ onwe m bụ Jehova. Ọ bụrụ na unu ejegharịa n'ụkpụrụ m niile, ọ bụrụkwa na unu edebe ihe niile m nyere n'iwu wee mee ha, m ga-enyekwa mmiri ozuzo unu na mgbe ha. Ala ga-amịkwa ihe omume ya, osisi nke ọhịa ga-amịkwa mkpụrụ ha. Nzọcha ọkụ unu ga-eru ọghụghọ mkpụrụ vaịn, ọghọ mkpụrụ vaịn ga-erukwa ọghịgha mkpụrụ. Unu ga-erijikwa nri unu afọ, birikwa n'ala unu na ntụkwasị obi. M ga-enye udo n'ala, unu ga-edinakwa ala. Ọ dịghịkwa onye ga na-eme ka unu maa jijiji. M ga-emekwa ka aja n'ọhịa kwụsị n'ala. Mma agha agaghị agabigakwa n'ala unu. Unu ga-achụ ndị iro unu, ha ga-adakwa n'ihu unu site na mma agha. Mmadụ ise n'etiti ndị ga-achụ ọgụ mmadụ ise n'etiti unu ga-achụkwa ọgụ nnu mmadụ na nnu mmadụ ise. Ndị iro unu ga-adakwa n'ihu unu site na mma agha. M ga-eche unu ihu, meekwa ka unu mụọ ọmụmụ, meekwa ka unu baa ụba. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosi ike n'ebe unu nọ. Unu ga-eri ihe ochie nke a na-edebe site na mgbe ochie. Unu ga-ewepụtakwa nke ochie n'ihu ihe nke ọhụrụ. M ga-etinye ebe obibi m n'etiti unu, mkpụrụ obi m agaghị asọkwa unu oyi. M ga na-ejegharị n'etiti unu, m ga-abụkwuru unu Chineke, unu onwe unu ga-abụkwara m otu ndị. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt, sikwa n'iburu ha ohu pụta. M tijiwokwa mkpọrọ niile nke ya okwu unu, meekwa ka unu ji ije iguzo ọtọ. Ma ọ bụrụ na unu egeghị m ntị, na-eweghara ime ihe niile ndị a m nyere n'iwu, ọ bụrụkwa na unu ajụ ụkpụrụ m niile, ọ bụrụkwa na mkpụrụ obi unu asọ ikpe m niile oyi, unu eweghara ime ihe niile m nyere n'iwu ka unu wee mebie ọgbụgba ndụ m, mụ onwe m ga-emekwa unu nke a. M ga-eme obi olulo mmiri ka ọ bụrụ onye nlekọta unu, bụ ọtịta ahụ na ahụ ọkụ, na-eme ka anya unu hụbi ụzọ, na-emekwa ka mkpụrụ obi unu gbazepụ. Unu ga-aghakwa mkpụrụ unu n'efu, ndị iro unu ga-erikwa ya. M ga-eche ihu m imegide unu, a ga-etigbukwa unu n'ihu ndị iro unu. Ndị na-akpọ unu asị ga-azọda unu. Unu ga-agbalagakwa mgbe ọ dịghị onye na-achị unu. Ma ọ bụrụ na unu agaghị ege ntị ruo ihe ndị a, m ga-adọkwa unu aka na ntị ugboro 7 ọzọ n'ihi mmehie niile unu. M ga-etijikwa mweli elu nke ike unu. M ga-emekwa eluigwe unu ka ọ dị ka igwe, meekwa ala unu ka ọ dị ka ọla. Ike unu ga-agwụkwa n'efu, ala unu agaghị amịkwa ihe omume ya, osisi nke ala agaghị amịkwa mkpụrụ ha. Ma ọ bụrụ na unu na-ejegharịa n'imegide m, wee ghara ikwe ige m ntị, m ga-atụkwasịkwa unu ihe otiti ugboro 7 ọzọ dịka mmehie unu niile si dị. M ga-ezite anụ ọhịa n'etiti unu, ha ga-emekwa ka unu gbaa aka ụmụ. Ha ga-egbupụkwa anụ ụlọ unu, meekwa ka unu dị ole na ole. Ụzọ niile unu ga-atọgbọkwa n'efu. Ma ọ bụrụ na adọghị unu aka na ntị n'ebe m nọ site n'ihe ndị a, ma unu na-ejegharị n'imegide m, mụ onwe m ga-ejegharịkwa n'imegide unu. M ga-etikwa unu ihe ugboro 7, ọbụla mụ onwe m n'ihi mmehie niile unu. M ga-emekwa ka mma agha bịakwasị unu nke na-abọ ọbọ ọgbụgba ndụ m. A ga-achịkọtakwa unu n'ime obodo niile unu. M ga-ezitekwa ajọ ọrịa na-efe efe n'etiti unu. A ga-enyekwa unu n'aka ndị iro. Mgbe m kpajiri unu mkpanaka unu bụ achịcha
ndị inyom 10 ga-esi achịcha unu n'otu ite ọkụ. Ha ga-eweghachikwa achịcha unu n'ọtụtụ. Unu ga-erikwa ma afọ agaghị eju unu, ma ọ bụrụ na unu agaghị ege ntị n'ihe a. Ma unu na-ejegharị imegide m, m ga-ejegharịkwa n'imegide unu n'ọnụma. M ga-adọkwa unu aka na ntị ugboro 7, ọbụla mụ onwe m, n'ihi mmehie niile unu. Unu ga-eri anụ ahụ ụmụ unu ndị ikom, anụ ahụ ụmụ unu ndị inyom ka unu ga-erikwa. M ga-eme ka ebe dị elu nke unu tọgbọrọ n'efu. M ga-egbutukwa arụsị anyanwụ niile unu, tụkwasịkwa ozu unu na ozu niile nke arụsị unu. Mkpụrụ obi m ga-asọkwa unu oyi. M ga-eme ka obodo niile unu mkpamkpa ebe, mekwa ebe nsọ unu ka ha tọgbọrọ n'efu. M gaghị anụkwa isi ụtọ unu. Mụ onwe m ga-emekwa ala unu ka ọ tọgbọrọ n'efu. Ibobo ya ga-anwụkwa ndị iro unu n'ahụ, bụ ndị dị n'ime ya. Unu ka m ga-efesakwa n'etiti mba niile. M ga-amịkpukwa mma agha chụọ unu n'azụ. Ala unu ga-abụkwa ebe tọgbọrọ n'efu, obodo unu niile ga-abụkwa mkpamkpa ebe. Mgbe ahụ ka ụbọchị izu ike ya niile ga-atọ ala ahụ ụtọ, ụbọchị niile nke tọgbọ n'efu ahụ. Mgbe unu onwe unu nọkwa n'ala ndị iro unu, mgbe ahụ ka ala ga-akwụsị n'olu, ụbọchị izu ike ya niile ga-atọkwa ya ụtọ. Ụbọchị niile nke tọgbọ n'efu ahụ ka ọ ga-akwụsị n'ọrụ, nke ọ na-akwụsịghị n'ụbọchị izu ike nke unu, mgbe unu biri n'elu ya. Ma ndị na-afọdụ n'etiti unu, m ga-eme ka ịda mba baa n'obi ha n'ala ndị iro ha. Ọrụ olu nke akwụkwọ osisi ifufe na-efepụ ga-achụkwa ha. Ha ga-agbalaga mgbalaga mma agha. Ha ga-adakwa mgbe ọ dịghị onye na-achụ ha. Ha ga-asịrịta ngọngọ, otu n'ahụ ibe ya, dịka n'ihu mma agha, mgbe onye na-achụ ha na-adịghị. Ma nguzosi ike n'ihu ndị iro unu agaghị adịrị unu. Unu ga-alakwa n'iyi n'etiti mba niile ọzọ. Ala ndị iro unu ga-erikwa unu. Ndị na-afọdụ n'etiti unu ga-ata ahụ n'ajọ omume ha n'ala niile nke ndị iro unu. Ọzọkwa, n'ajọ omume niile nke ndị bụ nna ha, ha ga-esokwa ha taa ahụ. Ha ga-ekwupụta ajọ omume ha n'ajọ omume nke ndị bụ nna ha n'ime mmekpu ha nke ha mekpuru m. Ha ga-ekwupụtakwa na n'ihi na ha jegharị n'imegide m, mụ onwe m wee na-ejegharịkwa n'imegide ha, mee ka ha baa n'ala ndị iro ha. Ma ọ bụrụ na obi ha nke a na-ebighị ugwu eruru ala mgbe ahụ, ọ bụrụkwa na ahụhụ ajọ omume ha atọ ha ụtọ mgbe ahụ, m ga-echetakwa ọgbụgba ndụ mụ na Jekọb gbara, ọzọkwa ọgbụgba ndụ mụ na Isak gbara, ọzọkwa ọgbụgba ndụ mụ na Ebraham gbara, ka m ga-echeta ala ahụ, ka m ga-echetakwa. Ha ga-ahapụkwa ala ahụ, ụbọchị izu ike ya niile ga-atọkwa ya ụtọ n'ịtọgbọ n'efu ahụ mgbe ha na-anọghị ya. Ahụ ajọ omume ha ga-atọkwa ha onwe ha ụtọ, n'ihi na ikpe m niile ka ha jụrụ, ọ bụkwa ụkpụrụ m niile ka mkpụrụ obi ha sọrọ oyi. Ma ọbụla n'ihi akwa, mgbe ha nọ n'ala ndị iro ha, m gaghị ajụ ha, m gaghị asọkwa ha oyi, ime ka ha gwụsịa na imebi ọgbụgba ndụ nke mụ na ha gbara. N'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke ha. M ga-echetakwa n'ihi ọgbụgba ndụ nke ndị mbụ ha, ndị m mere ka ha si n'ala Ijipt pụta n'anya mba niile ọzọ, ka m wee bụrụ ha Chineke. Mụ onwe m bụ Jehova. Ndị a bụ ụkpụrụ na ikpe na iwu nke Jehova nyere n'etiti ya na ụmụ Izrel n'ugwu Sinai site n'aka Mosis. Akwụkwọ Levitikọs isi nke 27. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe onye ọbụla ga-emezu nkwa dịka okwu si dị, ka mmadụ niile ga-abụrụ Jehova. Ọgụgụ ọnụ gị ga-abụkwa nke nwoke site n'onye gbara ọgụ afọ wee ruo onye gbara ọgụ afọ 3. O ruru ọnụ gị ga-abụkwa ọgụ shekel ọlaọcha 210, dịka shekel nke ebe nsọ m dị. Ma ọ bụrụ na nwaanyị ka ọ bụ, ọgụ ọnụ gị ga-abụkwa ọgụ shekel 10. Ma ọ bụrụ na ọ bụ site n'onye gbara afọ 5 wee ruo onye gbara ọgụ afọ, ọgụgụ ọnụ gị nke nwoke ga-abụkwa ọgụ shekel, ma ọ ga-abụrụ nwaanyị shekel 10. Ma ọ bụrụ na ọ bụ site n'onye ruru otu ọnwa wee ruo onye gbara afọ 5, ọgụ ọnụ gị nke nwoke ga-abụkwa shekel ọlaọcha 5, ma shekel ọlaọcha 3 ka ọgụ ọnụ gị ga-abụrụ nwaanyị. Ma ọ bụrụ na ọ bụ site n'onye gbara ọgụ afọ 3 wee gaba n'ihu, ọ bụrụ na ọ bụ nwoke, ọgụ ọnụ gị ga-abụkwa shekel 15, ma ọ ga-abụrụ nwaanyị shekel 10.
ma ọ bụrụ na onye dịrị ogbenye ka ọ bụ karịa, ọgụ ọnụ gị a ga-eguzokwa ya n'ihu onye nchụaja. Onye nchụaja ga-agụkwa ya ọnụ dịka aka onye ahụ nke na-ekwe nkwa ruru ka onye nchụaja ga-agụ ya ọnụ. Ma ọ bụrụ na ọ bụ anụ ụlọ nke mmadụ na-esite na ya weta nso Jehova onyinye iji bịaruo nso, ihe ọbụla nke mmadụ ga-esite na ya nye Jehova ga-adị nsọ. Ọ ga-agbanwe ya, ọ gaghị enwekwa ya. Ezi ihe n'ọnọdụ ihe ọjọọ, maọbụ ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe. Ma ọ bụrụ na o were anụ ụlọ nwụọ anụ ụlọ ma ọlị, nke ahụ dịkwa nsọ. Ihe eji nwụọ ya ga-adịkwa nsọ. Ma ọ bụrụ na ọ bụ anụ ụlọ ọ bụla rụrụ arụ nke ha na-esite na ya nweta nso Jehova onyinye iji bịaruo nso, ọ ga-emekwa ka anụ ụlọ ahụ guzo n'ihu onye nchụaja. Onye nchụaja ga-agụkwa ya ọnụ, maọbụ ezi ihe maọbụ ihe ọjọọ, dịka ọgụgụ ọnụ gị si dị, gị onye nchụaja, otu a ka ọ ga-adị. Ma ọ bụrụ na ọ ga-agbapụta ya n'ezie, ọ ga-atụkwasịkwa otu ụzọ n'ụzọ ise nke ọgụgụ ọnụ gị. Ọzọ, mgbe onye ọbụla ga-edo ụlọ ya nsọ ịdịrị Jehova nsọ, onye nchụaja ga-agụkwa ya ọnụ, ma ọ bụ ezi ụlọ maọbụ ụlọ ọjọọ, dịka onye nchụaja ga-agụ ya ọnụ, otu a ka ọ ga-eguzo. Ọ bụrụkwa na onye ahụ nke na-edo ya nsọ agbapụta ụlọ ya, ọ ga-atụkwasịkwa otu ụzọ n'ụzọ ise nke ego ọgụgụ ọnụ gị, ọ ga-abụkwa nke ya. Ma ọ bụrụ na onye ọbụla ewere ụfọdụ n'ime ala ubi nke ihe onwe ya doro Jehova nsọ, ọgụgụ ọnụ gị ga-adịkwara ka mkpụrụ ọghịgha ya si dị, otu homa nke mkpụrụ ọghịgha ọka balị. A ga-agụ ọnụ ya n'ọgụ shekel ọlaọcha 210. Ọ bụrụ na o sitere n'afọ Jubili doo ala ubi ya nsọ, dịka ọgụ ọnụ gị si dị ka ọ ga-eguzo. Ma ọ bụrụ na o doo ala ubi ya nsọ mgbe Jubili gasịrị, onye nchụaja ga-agụkwara ya ego ya dịka afọ fọdụrụ iru afọ Jubili si dị. A ga-agụbikwa ihe n'ọgụgụ ọnụ gị. Ma ọ bụrụ na onye ahụ nke na-edo ala ubi nsọ agbapụta ya n'ezie, ọ ga-atụkwasịkwa n'otu ụzọ n'ụzọ ise nke ego ọgụgụ ọnụ gị. A ga-emekwa ka o guzosiere ya ike. Ma ọ bụrụ na ọ gbapụta ya ala ubi ahụ, ma ọ bụ na o renyewo onye ọzọ ala ubi ahụ, agaghị agbapụta ya ọzọ. Ma ala ubi ahụ na ọpụpụ ya n'ime Jubili ga-adịrị Jehova nsọ. Dịka ala ubi nke ewezugara ka ebibie ya, onye nchụaja ga-enwe ihe onwunwe ala ubi ahụ. Ma ọ bụrụ na o dooro Jehova ala ubi o zuworo nsọ, bụ nke na-esiteghị n'ala ubi nke ihe onwunwe ya, onye nchụaja ga-agụkwara ya ọgụgụ ọnụ gị ruo afọ Jubili. Ọ ga-enyekwa oru ọnụ gị n'ụbọchị ahụ dịka ihe nsọ dịrị Jehova. N'afọ Jubili, ala ubi ahụ ga-alaghachiri onye a zụtara ya n'aka ya, bụ onye nwe ihe onwunwe nke ala ahụ. Ọgụ ọnụ gị niile ga-adịkwa ka shekel nke ebe nsọ si dị. Ọgụ gera ga-abụ shekel ahụ. Naanị nwa e buru ụzọ mụọ n'etiti anụ ụlọ nke a na-eme ka ọ bụrụ nwa e buru ụzọ mụọrọ Jehova. Ọ dịghị onye ọbụla ga-edo ya nsọ, maọbụ ehi maọbụ atụrụ, ihe Jehova nwere ka ọ bụ. Ma ọ bụrụ na ọ dị n'etiti anụ ụlọ rụrụ arụ, ọ ga-agbapụtakwa ya dịka ọgụ ọnụ gị si dị. Ọ ga-atụkwasịkwa ya otu ụzọ n'ụzọ ise ya. Ma ọ bụrụ na agbapụtaghị ya, a ga-erekwa ya dịka ọgụ ọnụ gị si dị. Naanị ọ dịghị ihe ọbụla ga-ere maọbụ gbapụta nke ewezugara ka ebibie ya, nke onye ọbụla ga-ewezugara Jehova ka ebibie ya site n'ihe niile o nwere, site na mmadụ na anụ ụlọ, maọbụ site n'ala ubi nke ihe onwunwe ya. Ihe ọbụla ewezugara ka ebibie ya, ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụrụ Jehova. Ọ dịghị onye ọbụla a ga-agbapụta nke ewezugara ka ebibie ya, ka a ga-ewezuga ka ebibie ya site n'etiti mmadụ. Aghaghị ime ka ọ nwụọ. Otu ụzọ n'ụzọ 10 nke ihe niile nke ala, site na mkpụrụ ọghịgha nke ala maọbụ site na mkpụrụ osisi, ihe Jehova nwere ka ọ bụ ihe nsọ dịrị Jehova. Ma ọ bụrụ na onye ọbụla agbapụta ihe n'ime otu ụzọ n'ụzọ 10 ihe ya ma ọlị, otu ụzọ n'ụzọ 5 ka ọ ga-atụkwasị ya. Otu ụzọ kwa n'ụzọ 10 nke igwe ehi na igwe ewu na atụrụ niile, ihe ọbụla nke na-agabiga n'okpuru mkpanaka. Otu ụzọ n'ụzọ 10 ga-abụ ihe nsọ dịrị Jehova. Ọ gaghị etucha n'etiti ezi anụmanụ na anụmanụ ọjọọ. Ọ gaghị enwekwa ya.
ma ọ bụrụ na o nwoo ya ma ọlị, nke ahụ dịkwa nsọ. Ihe eji nwoo ya ga-adịkwa nsọ, agaghị agbanwe ya. Ndị a bụ ihe e nyere n'iwu nke Jehova nyere Mosis n'iwu banyere ụmụ Izrel n'ugwu Saịnaị.